Ndewonu ndị Igbo ji eji eme ọnụ ana m ekene n'ụzọ pụrụ iche. Anyị abịakwa n'ọzọ ịkwalite asụsụ na omenala Igbo, maka na anyị mere gịnị, anyị hụrụgo ntutu taa si na asụsụ na omenala Igbo agaghị eme gịnị, ọ gaghị ana. O wee bụrụ ya ụka akwụkwọ nwanne nwoke onye a na-eme ịtabiri nyetụ ọtabiri onye tụghị nwanne nwoke Izuchukwu eji Grateful Heart wee mata na ekene n'ụbọchị nke taa, wee na-anabata gị n'oge ndị Igbo n'ụbọchị nke taa. Dịka o si dị, dịka nsi wee gwa ụnụ, nwanne anyị nwoke MC Shed ka anyị na-anabọga anọ n'ụbọchị nke taa. Emechakwa anyị na-atụ anya na nwanne anyị onye nke ga-eso were mee ya ihe ịsọmpi a na-akpọ Igbo TV Challenge ga-anọkwa ya. Dịka nsi gwuru na mbụ, ndị na-esonyere anyị na Igbo telivishọn ga-anọkwa ebe ahụ na-ekirikwa, ndị nọkwa na Igbo TV ga-anọkwa ebe ahụ. Ihe awụ ebe abụọ anyị si wee na-eme gị na-agbasa ozi. Ọkwasị ụmụ ya ha tụrụ ji, ha tụrụ mgbọrọgwụ maka gịnị, onye nwe ji ma eme gị na-egwuru ji ya. Anyị nwere ha abụọ maka anaghị ama. Anyị na-ekene ụnụ ụzọ pụrụ iche wee na-asị na ọ ga-adịrị na mma. O wee bụrụkwa ya, nwanne anyị nwaanyị bụ Nwada Kindness ga-emekwa gị na ọ ga-anọnye gwara ya n'ụbọchị nke tata, n'ihi na o nwere okwu ndị akpụ n'ọnụ anyị nwere imere gị na itigasị ọnụ n'ụbọchị nke tata. O wee bụrụ ya, dịka ị na-esonyere anyị na-ayọ gị sigide ododo, dịka ị na-anọnyere anyị ka ime gịnị, ka ị pịa aka n'ebe ahụ a na-akpọ share button, ka ya ozi nwee ike mee gịnị na-agbasa na-aga ozugbo. Anyị na-ekene ụnụ n'ụzọ pụrụ iche. O wee bụrụ ya, na-atụfughị oge, ọ ga-amagbu onwe ka mkpọbata nwanne anyị nwoke MC Shed ka o mee gịnị, ka ọ bịa kene ndị Igbo. Ndị bụ nwanne anyị nwoke MC Shed, ka ime n'ụbọchị nke taa? Ọ dị mma. Igbo bụ Igbo, ekene o. Daalụ. Nke a iwe onye amụma ka ị na-achọ iwe onye amụma? Nna 2020 butere m ihe a. Ịma na asị nka nzuzu wee ka mma ma esi na ya bụ ụlọ nwesị ka ndị bazi otu a ka ndị Yoruba eji wee mali ya. Ngwanụ nsogbu adị, anyị ga na-ene anya tupu anyị aga n'ihu. Ọ ga-amagbu onwe ka ịkọwa onye iwu. Onwe ndị sụrụ ya na bekee si who you be, where you from, who from you, mee ka anyị mara who you, how do you exist, who you, how do you exist. Afa m bụ Chibụzọ Ọnwụjekwe Praise Jar, mana ihe eji wee malụ MC Odumeje maka na nna emime ikie. So onye ọbụla nwere pattern nke ya, sị m ka m welu pattern a wee gawa. Ọ na-adị mma mmadụ fụta welu pattern nke ya ka a ghara isi na ị na-eṅomi onye ọzọ. Abụ m nwa afọ Anambra steeti, and ihe Igbo na-amasị. Dịka mgbe m na-aga kwuru m na mbụ isi na isi agụ ukwu nri, ndị be Jizọs, onye ọbụla ma mma Jizọs. Nsogbu adịghị. Tupu anyị gaa n'ihu, because ama m na o nwere ihe ndị ọzọ m ga-ajụ gị. Kedu, dịka ị gwagwuru m sị m na ị chọrọ imewe nzuzu ka ị nwee ike nweta ego, mana kedu mgbe ibido onye ahụ ihe nzuzu? O bido na 2020, mana 2020 or 2020? 2020 ka mmeli official. 2020 ka mmeli official. Mana eri mgbe no from ụmụazị sef ịkwụọ m ụgwọ inyere ana nkwuli gwa mmadụ ọnụ. So na afọ m as follow come ka ndị kwuru oyi okwu ọ direct Belgium na-akụrụ ya akụ. Nwa sị ka ntị ike ni official ka mma ma Chineke esi ebe a gọzi m. Ndị na-ege anyị ntị, ọ wụnụ n'anya, nwanne anyị nwoke wụ MC Shed na n'onu ugbu a. Ọ ya wụ nwa nnukwu anyị ahụ na-eme anyị obi ụtọ. O nwere ike nga na-ahụ mma nnukwu na-ahụ ihe ndị na-apụta ebe ahụ, mana ọhụ mma niile ma ebe ya wụ ihe si. Ọ dị ka ya nwe ihe ọnụ na-agbụrụ, maka ine n'anya mma nnukwu nwere akụ bet na-akpụ ya shọbet. O nwere mma nnukwu siri ike na anyị.
nsogbu adịghị imekwe mgbe ọbụla ya na-egwekwa ya na ekenere anyị ka ya anyị na-enabọghị eme gịnị anyị na-enabọghị ya anọkọrị mana anyị amaragwo na oge aga na n'abalị anyị mere ka anyị jisi ka anyị hapụ ịbịa nye nwunye anyị na-enabọ ka ga-anọ biko o nwere ihe onyonyo mbụgo na mma mere mgbe na-ajụ biko ọmma ka ihe o kwuru si ya n'obi pụta ka o nwere otu isi gbaziere si ya ngwa ya kwuo ya ụta na ya dị mma ihe ememe izi na nke abụọ mee esiro m n'aka ajọ ọsọ m bịa mụ na ya na-akali ụka nwee sị ya mma nekwenu onye na-enye ọfụma ịfụ na aka ọ tụrụ ya aka ọzọ a sị m ya mma nekwenu ihe na-aga o wee sị gịnị dị nwaanyị ụmụ nwoke eji na-enye ụmụ nwaanyị ego okwu eziokwu dị tin tọwa ụtọ nsị na ọ dịkwa mma o nwekwa ike ọba maka edewere m fon mgbe m mere ajọ ọsọ nkwụ ya ọtọ emere m ya n'ọnụ kamera nkịtị ya pịa n'ufu nsị oo nwee jedeghasị anya afa m ka tii na-eti igwe ndị BBC bụrụ nsị na ọ chafụ so nwee sị na ọ dịkwa mma inspiration na-abata nnukwu mbọsị ọzọ jụkwu ya ọ banyekwa ọzọ and ịma na ọ nyata meshin ọrụ ya dịka o kwuru na mgbede a o wee sị ka ya wegolu patan nke a na-aba o nwee okwu ọ na-agwa m steeti ọ sị m blessings no dey tire God so o bidogo na 80 wee wụrụ celeb so ihe ndị a ọ na-ekwu ọ nọgidego na-enye m obi ike na Chineke ịgọzi mmadụ ada afịa Chineke arụ mgbe ọ na o ji chọọ mee ya ndewo ọ dị ka ihe anyị na-akpa n'abalị a Chineke pikwuru ya ka ị na-anya amaghị m mana na ya ime inye efe na-achọ ụta were bịa ya nyere ikwu nke ka ọ chọọ ụta mana nsogbu adịghị ọ na-adakọta ọnụ ndị ihe na-akpọrọ ya o nwere otu nwoke sọ dalikwet o wee bụrụ ya nwanne m o nwere ndị na-ajụ si mana ugbu a i kwuru na mma onwe ne mgbe ọ gbara menshon aghọtagwo m mana ka njukwu o nwere otu mma si ghere buo ihe dịka ngwongwo ụgbọala ma ọ bụ ọgbatumtum maka ị na-anya na ihe mgbe ọ kpọrọ kabuletọ mechaa kpọọ injin oyi mekwa kpọọ ihe ọ na-akpọ ụmụ ihe ndị a biko kpọọ kacha o nwebu meshin and ndị mmadụ gbakwulie ha so ọ nwacha anya ihe a ọba na-akpọcha ma ọ yi ise mba ọ macha anya ihe ndị a kamgbe ugbu a na-ebidogoro nyawu ya maka na ama m na ọwụ na-ekwusighị ike n'ihe gbasara ihe ọwụ na ị na-emewu ihe ịkpa ndị mmadụ ọmụ ma ihe eji eme ndị mmadụ ka obi aṅụrị na-akpa ha ọwụ na ụkwụ esighị gị ike ị nwere ike dapụ na ihe ndị mmadụ ga na-agwa onwe ndị ga-asị gị onwe ihe ọzọ ị ga-ehụrụ ihe ememe nka kamgbe anyị bidoro ya onwe n'otu isi wee na-enweta ihe ndị oyibo na-akpọ ihe mkpobi ụkwụ ma ọ bụ discouragement n'asụsụ bekee a sị na ihe ọwụ na mmadụ na-eme na ọ ya nweta ọwụ na mgbata uhie adịrị ya ịma na ọ gababa aga so challenges na-abịa nke mbụ na mgbe ụfọdụ ndị mmadụ abịa na-akpọ m na fon na-achị m warning maka odumeje si m onye a ndị allies ya ana m atry kwa n'English ndị spies after ha kpọọ m na fon na-echi m warning ma chat m na-enweta ọnọkata obi abịa ịdajụ ma ọnọkata gwa nsị mba nke megidekwu na ya nwa na onwe ya bụ odumeje chat kwụ direct maka comedy bala ọfụma bụ nke ọ sị na ọ jere exam o wee jụọ m sị m ị na-akparị m akparị ka iji eme ihe egwuregwu wee sị ya nwanne m nwoke na ọ ọkwanụ mkparị kama na ihe gị na-amasị m and the life no pass like this we need to smile nsogbu dị na Nigeria karị mmadụ emekwa onwe miscarriage na ajọ ọsọ nsị ka m were oge wee na-akpakwa ndị mmadụ amụ so onye nwa na onwe ya ghọtakwu asọ nke mma adị ya nwaanyị bụ pastọ ọnọkọta nwaanyị mmeji wee na-etinye mmịa na soshal midia mma na okwu ndị ahụ ọ na-ekwu na nwa sị ya na onwekwa ihe ahụ ọ dị na ya ọ gbachikete emeketazie onwe ya n'ihe karịa Chineke na omume ikpere a na-ekperịta ihe Chineke mgbe ụfọdụ nsogbu na-esi n'ime ndị ezinụlọ ma ọkwana ndị Igbo ma anyị nwa bịakwa aghọtakwa o nwere mgbe m gbatu breeki iji ma mee ya ọla approve wee sị m gawakwa n'iru nsogbu adịghị ihe gwa nke eziokwu anyị na-enweta ọsịsa n'ime ndị mmadụ ihe ị na-eme na-amasị ndị mmadụ ị na-anya
mgbe ibido nyawa ihe mgbe m gwara ndị anyị na-abụ na-emekọ ihe mgbe ahụ esi ị na-ekene anyị maka ihe ndị anyị na-eme nsị ha ọ wụrụ ha na ị na-eme ihe na-emetụ ya ọfụma jirikwu Igbo na-eme gịnị na-eme anyị ga-akwado ịma onwe ihe wụ na mmadụ na-eme ihe na-emetụ ya ọfụma onwe ihe ọwụ na imere ka ihe bụrụ bụ ya esi anyị gbasaa anyị agbasaa mba na ọdụghụ na mmụta ahụ ihe ọwụ na ị ga-eme ị ga-akpachapụ anya maka ị na-anya na ụmụ ihe ndị onyonyo ahụ ị na-ewepụta oge gị wetacha ibe ndị dị ụtọ wee tinye anya nwe ihe obi ụtọ tọkwuru m maka otu nkata gụrụ ya na agbara onweghị ihe nọ n'ime maka ị na-anya onye isi ala nke gara aga nwunye ewu Patient Goodluck Jonathan onweghị kọmedi a na-eme ọwụ na-eti ibe ebe ahụ kwuru chai there is God onweghị ebe ọ nọ ya echeghị m na onwe na onye o ji eje mee ihe na ihe niile ahụ ihe egwuregwu onwe onye ọbụla na-emeghị ihe ọbụla gaa n'ihu ọwụ na o nwere ihe ọjọọ nọ n'ime ọnwa onye mbụ ga-ebu ụzọ kpọọ sị gị megịnị wepụ aka enwe n'ofe tupu ọ aka mmadụ na-abụọ na-eme ewu ha chawụcha ndị Igbo onweghị onye ọbụla na-eme onye ọbụla ka onye ọbụla daa ihe a na-eme ihe ahụ ka enwee ike o nwere ike ha na-echa ihe onyonyo a sị biko onwe onye na-amaghị onye ọwụ sị biko kedịkọrọ onye achọrọ m ịma onye ọwụ ositota ọkwalite ka ị na-akwalitekwe nya ihe onweghị ihe mebiri emebi ịwụ nwanne anyị nye nwana onwe anyị ụkwụ nwanne anyị onweghị ofu mmiri na-eme gịnị na-asụ na ya wụ ite o weburu ya biko tupu anyị aga n'ihu ajụjụ ọzọ nwere ịjụgo bụ dịka anyị na-agbasa ihe onyonyo ga onwene ewepụ ndị BBC Igbo kwuru mgbe anyị bụrụ enwe ike bụ onwene ndị ọzọkwa tolitere etolite bukwara ya wenyewe ihe tolitetugonu nọ na nke ha bụ mgbe anwụ ọ na-ada ụmụazị ọdụ wee sị ma ha ebu na Naijiria n'isi ndị ọzọ buru ya wụ nwoke galụgharịa mana ọ bịazi were ihe dechie afa ma ọ bụ ya bụ nchọzi ime vidio ma ha nwere afa dee ya na akpịrị ka mmaziala otu anyị si wee kọtụ ya onye nwe ha na ịkọtụ anyị igbo.com onye ahụ were aha ọ ka m otu isi kwue ka m nwee ike kwuo okwu biko na ụmụnne m mgbe ọbụla unu chọrọ ịgbasa ozi onye ọzọ mere tie aha gị mana nsogbu adịghị mana ewepụ na aha onye ọzọ ọwụ na a na-emeruo iwepụ aha mmadụ tinye ebe ahụ ihe ị na-ezuwe ohi enweta gị a ga-eme gị ha na-eme onye ohi ọkwa ka enwere ike mara amara onwe ihe dịka na ọwụ Igbo anyị a na ihe mere onye Igbo ji mee ezukwe n'ohi ọ sị gị agbasana ihe ọ na-akọwawo hapụrụ ya mezie gịnị werekwa nke gị chọọ n'otu nkọnkọ tikwuo nke gị ịbịazi bịa hichazie nke tie ebe ahụ ọwụ sọsọ amaghị otu m ga-esi wee kọwa nyawa ihe ịma asị na ọwa okwu na-akpata okwu ọ magburu onwe na ikwuru nyawa ihe anyị na-ekenekwa nyawa nwa amadi mgbe gịnị gbasakwara nyawa ihe o nwere ike n'ime obi ọ maghị na ọwụ ihe ọjọọ nwere ndị ọzọ ọwụ sọsọ na ikwuru o nwere ndị ọzọ nchọpụtara na-eme nyawa ihe mana ọwụ na ị na-eme nyawa ihe ọ dịkwa otu onye nna mara ọbụkwere dị vidiyo ana m ekenekwu ya Chukwudị Umeadị no na onwere peji mana o tiri ya onwe more than 1000 shares so otu nwoke wee fụ the video wee sị na ya like ya agadi nwaanyị a o mekwere na mmanya nnekwu ihe so emekwere m ya nwa appreciate anyị na-ekene onye ọbụla na-asị mgbe ọbụla unu hụrụ ka anyị tiri ihe ebe ahụ anyị anaghị etinye ka o wee nyere m aka ọ ka o wee nyere ụmụnne anyị aka iwere etinye na ihe onyonyo ma ibe ọbụla ị na-eme nwe ihe wepụrụ gị n'ahụ nyere ụmụnne gị aka ọkwa ya wụ ihe anyị wee nọrọ ya maka na o nwere nwanne anyị kwasịkwa na emere gịnị na-ekere ọrụ eke aka na-asụ chukwu ekere ya ọrụ eke nke ọwụ na ị na-arụ irusie ya ike ọ wụrụ ha na ọ ga-enye Igbo aha ọma wụrụ na ọhịa ga-edozi ana Igbo jisi ike mewe mana ọwụ na ọhịa ga-ebute ọnwụ mmadụ anyị ga-anọ ebe a sị gịnị ka wee sị na ya achọghị ya maka na anyị otegwo anyị nwụ ndị Igbo mere gịnị tawara afọ anyị ga-atazi afọ onweghị onye asị ya mee gịnị nwụọ ọnwụọ MC Shed ama m na o nwekwara ihe ndị ọzọ anyị nwere ime n'ụbọchị nke tata chọọ m igbu oge tupu anyị pụọ nye ndị Igbo ndị na-ege ntị ndụmọdụ otu a ga-esi were mee ka ana Igbo mee gịnị dị mma jiri nkeji abụọ mee ọ dị mma
ofu iwe na-afụwa m ụfụ n'obi mana bifo mbinte asị m ana m ekene Igbo niile maka na Igbo amaka onye Igbo nwere ike ghọrọ ya ga-efụta ebe a na-ele akpati ozu ọgwa egolo akpati ozu ihe eji nye onwe gị anyị nwere ajọ uche ọ na-asị na iwu anaghị na-akpati nke nọ straight win gị na-eje n'igwe jiri aka egolo akpati ya eji n'igwe wee na-asị na ana m ekene anyị niile na anyị kacha wee nwee sensị mana anyị fụkwanụ ndị Igbo ibe anyị ewetunatakwa n'aka maka elu ihe dịka n'ihe ọgbụgba mgbe ụfọdụ ndị Igbo na-eje emegide ibe ya tiche ihe niile ego ka anyị ṅomikwe ndị ọzọ na mgbe ụfọdụ ịfụ ebe a na-eme ihe like ndị Hausa na-erisi ala kama ihe ada mgbe ụfọdụ ọ na-abịa wee nte ma anyị nwere ndị ụbịam ọ ya emezi aka ha ghara elu n'ihe a ka anyị biko ka anyị were ofu obi ka anyị hụ onwe anyị n'anya na ịhụnanya kasị akasị onye egwuregwu si n'ebe ịfụnanya dị ebe ahụ ka udo na-adị ka ihe anyị na-azọ wee lute anyị aka. Ndewo. Ndị Igbo si na ntị na-anụ ihe ahụ ụmụ ha ka taya 911 ọ bụrụ sọsọ okpu ata ma okpu a ikpu n'isi anyị na-ekene MC Shed. O nwere ihe chọrọ ikwu tupu MC Shed apụwa biko ọ bụrụ na ị naghị esonye MC Shed ma na Facebook ma na Instagram bido ugbu a na Instagram wụ MC Shed _ onye ihe nsị ka achọburu m ịgwa ya mana enwetaghị m ohere nsịzi bịazie ka nduzie mbụ gwazie gị ka ọ wụzie in form of announcement. E nwere ihe mkpọbi ụkwụ ma ọ wụ mistake imere mgbe ọ bụla ị na-edenye ihe ị naghị eti that _ ndị mmadụ gazie ha na-achọ MC Shed comedy ha naghị abịa. Ị ga-agba mbọ hụ na ị na-etinye _ ọ ga-awụ ha agaghị enwe ike n'afọ ya o wee bụrụ ya ihe ọ na-aza MC Shed _ abịazie na Facebook ka ihe na-aza gwaziekwa ha na nke YouTube MC Shed comedy kwa ofu afọ anwa dị n'ihu screen MCSHADE onye izizala afọ ahụ Eminem Shed wu ndo ka anyị gbabata na ndo ṅụrie ọṅụ live no pass. Nsogbu adịghị ịma ihe nyawu ihe ndị oyibo na-akpọ netwọk ọ na-eme ọbata ọpụọ mana nsogbu adịghị ọ na-agbani o wee bụrụ ya biko ọ bụrụ na ị na-esonye nwanne anyị nwaanyị gbapụ nwanne anyị nwoke maka ọ bụrụ na ị na-esonye nwanne anyị nwoke ihe ọ pụtawo na mgbe ọwụ na mma nnukwu kwuru ihe ị ga-enweta ya ọwụ nwanne anyị nwoke MC Shed ọya wụ director ya wụrụ producer ya wụrụ ihe niile ọ bụrụ na ị na-esonyere ọ bụrụ na ị na-esonyere MC Shed ị ga na-enweta ihe ọwụ na nwanne anyị nwoke mere ọkwa na ị na-esonyekwara ị ga na-enweta ya mana ihe nji si ihe iji eme onye bịa ebe a ekwuo m ka enwe ike na-esonye ya wụ na anyị agaghị asị ka anyị hapụ ịgba maka ịgwa nke eziokwu MC Shed ihe awụ nsogbu ụfọdụ ndị na-enwe ma ndị na-eme ụdịka ihe unu na-eme onwe ha na-ekwe agbasa ozi nke ibie ịma ihe ha mere ha ji wee na-eme ya wụ ihe ha na-eche na ọwụ na ha gbasaa ihe nwanne ha mere nwanne ha akpọkara mana ihe na-agwa ndị mmadụ wụ onye Chineke ga-echi eze ọ ga-echi eze inye awụ echiche wụ echiche o nwere ama m otu m ga-esi kọwaa ya mara na onye Chukwu ga-echi eze ọ ga-echi eze onwe ihe dịka na mmadụ na-aga kpọkọrọ onye gị na ya na-abụọ na-eme ihe ọwụ na ịhụ nwanne gị na-eme ihe ọ bụrụ na otu ihe ahụ ka unu na-eme nyere ya aka ọwụ ha na ihe ahụ ọ na-eme na-amasị gị kwado ya hapụkwanụ maka ọ na-aga ịnagara nyawu ihe o wee bụrụ ya na-esonyere ya mana YouTube mana Facebook na Instagram mgbe niile ọ na-eme ihe anyị na-ekene nwanne anyị nwoke MC Shed. Kedu ezigbo aha gị aha Igbo? Ọnwụjekwe Chibụzọ Praise Chimbụzọ ngwoni a sị na aha onye na-achọji ya Chibụzọ ọkwa chi ga na-ebu ụzọ anyị na-asị jisi ike n'ihe ọbụla ị na-eme ihe dị ana m eke maka ohere ọma unu na-eme wee sị ka unu kpọpụta m wee na-asị na Chineke ya agọzi unu gọzikwasị n'elu ngọzi nsogbu afọ anyị ama nyụ Igbo amaka. Ndewo mgbe ọzọ anyị mekwa ihe anyị mara anyị kpọkwa ọzọ ị ga-abịakwa mgbe na-adịghị anya anyị na mma ga-anọrị anyị na ga-anọrị kenere ya n'ụzọ pụrụ iche gwa ya sị na anyị na-ebu ya ikpe ekene na anyị ga na-akwado ya onowu na anyị nwere ike darụrị nne nwanne anyị daalụ o wee bụrụ ụmụnne m anyị na-ekene nwanne anyị nwoke MC Shed
na nwanne nwoke Chibụzọ dịka m gwara ọnụ o nwekwara ihe ndị ọzọ anyị ka nwere anyị ka ga-amakwa Igbo TV challenge nke ma ọ nwere ndị nọ ebe ha nọ na-eche ka ya wee ihe were nwee ike bido mana tupu anyị eme ya wee ihe ọ ga-amagbu onwe ka anyị kpọbata nwanne anyị nwaanyị ụnụ mana ya nke ọma asị ahụ dị mgbe ahụ ogologo ime Nwada Kindness ahụ nwaanyị ahụ gịnị biko ya ahụ nwaanyị a na-apụkalịkwara ọbụrụ ọzọ ogologo ihe ya ma agadaghị ya ma agwụ ya ihe a na-apụkalị ya bụrụ ofu ihe agụghị agụ kịta bandana n'ụzọ pụrụ iche anyị na-ekene nwanne anyị nwaanyị nke ụnụ makwa ọfụma nwanne anyị nwaanyị Nwada Kindness Chidiogo Fidelis Eze Ugwu nke eji anụ kpọrọ nkụ na-eju ọnụ nke mbụ wee mara Igwe ekene m unu lienu ṅụọnụ zụọnụ birikwanụ asịkwa nkwado na-akwado ọfụma n'abalị anụ ịghọtago ka ezigbo nwaada pinọpinọ nwaada maka ịma na Valentine na ha elu ka m enweghị val ka m ịhụ ihe mma nnukwu anyị kwuru maka ndị na-ekwu maka onye ga-awụrụ ha val anyị nụghị ya ozi mma nnukwu MTK ịnụghị ya ozi anụkwa m ọsọ ite ofu onye kodo aka ihe ọ gwara gị ka ihe na-asịkwa na ị na-achọ onye val ma ọ ya agbata onye ga-ekodo na na mmadụ niile ajụrụ ndị Igbo niile jụrụ ibe niile ma ndị na-ege anyị ntị ebe a na-eme ka m mechie ọnụ ịma na ihe dị n'ihe anụnwa ọ bụrụ onye ọbụla ịma bute ịghọtago ịma na ọ dị ka ọ dị kpọsa ọ dị ka ọ dị abịagolu enwe ha na-ewepụ naanị iri anụ ihe achụ na onye ya daba gịnị a na ọ hapụ igwe onye ọ ga-abụ ị na-akọ n'elu ọ na-akọ n'ala ma ọ bụ ọ na-akọ nke ọ ya na-akọ ịma na-ekwenye na gọọmenti ya ịghọtago ọ ya dị mma akpa akpa enwe ike lara n'ute onye akpatara o ji afịata ịmekọ na ọlagide ọdị ka ọ na-afịa obere ahụ ịghọta mana onwere ibe mebiri udo na-achị Chineke emere onwe ya afọ ma anyị ebegodibe ahụ na-arọ nke ma arọ ọzọ na-abịa anyị emechala agwụ ndewo onwe ihe na-eme na anyị ma na Olisa bi n'igwe nọ n'ọrụ o wee bụrụ ya ndị Igbo ụmụnne m ndị na-ege anyị ntị anyị na-ekele ụnụ ọzọ ana m ahụcha ụnụ niile ndị niile anọ ebe a ndị niile ihe niile gbasara Igbo ọ na-enu ọwụkwa anụ na-ebukazi mana nke bụ eziokwu na ha buru ibu maka agụwa aga m agụchanwu ma ndị na-enetere anyị akwụkwọ ma ụmụ ihe ndị a mkpọwa aha aga m akpọcha ma ndị na-anọ ebe ha nọ ha anaghị enwe ike idenwu ihe anyị na-ekene ụnụ n'ụzọ pụrụ iche na-asị na ọ ga-adịrịrị ụnụ mma n'afọ a dịka ị na-esonyere anyị ọ bụrụ na ị gbasabeghị ya ozi biko gaa n'ihu ga-agbasa ya ihe ọ pụtara na ọwụ na ịgbasa ya ọgwụgwọ na o nwere onye ekirighị ha ya ugbu a anyị na-eme nyawo ihe o mechaa onye ahụ ga-anachite eme gịnị kirie nyawo ihe maka ihe eji mara ndị Igbo wume gịnị ha hụ ihe dị mma ha gwụ ụmụnne ha ọwụ na ịma o nwere mgbe ụfọdụ Nwada Kindness ọ ka wụ ihe anyị ga-etinye ọnụ anyị etibugo ya ọnụ mana ọ dịzi ka ihe na ọnyanwụ ihe ọ na-abịa na-anachikwa anyị na-ekwu maka ịkpọ ime ka ndị Igbo niile n'ụtọ ọnụ o nwere ndị were ka egwu na ndị Igbo ahụhụ onwe ha n'anya ndị Igbo ahụhụ onwe ya n'anya ana m asị na ihe ha na-ekwu ahụhụ eziokwu ịma na ndị oyibo si na agụọ 12 na a ga-enwetarịrị Judas n'ime nke ahụ wee eziokwu na onwegbo n'ihe dị iche iche anyị mere wee na-asị na onweghị agbụrụ ọnwụ na magburu onwe ha na mma na mechaa na ọnọrọ ka ebe a na-amụ nwa amụcha anaghị a ga-amụ ya otu mana ị gaghị ekwozi maka ofu ahụ ma ọwa abụọ wee sizie na ha ncha niile eme nke na-adịghị mma mgbe ụfọdụ ọ na-eme n'anya ndị na-ekwunyawa okwu ndị ka m kwuo taa ụfọdụ ndị na-ekwunyawa ihe mgbe niile wụ ndị onwebeghị ihe ha mere iji were mee ka ndị Igbo hụ onwe ha n'anya maka ịchọpụtagwo na ndị Igbo ahụ hụ onwe ha n'anya anyị ekwegwo kedụzi ihe ị na-eme ka ị nwee ike anyị amarụgwo ndị ahụ nsogbu anyị amarụgwo ya ngwa gwozie nyawa ihe ị na-ekwu ya ịpụta mgbe niile ọ gaghị eme ka ọ dị mma anyị anaghị asị na ihe ị na-ekwu adịghị mma ihe ị na-ekwu dị mma mana ihe a na-ekwu ka a marụzi otu a ga-esi were
imegine kwa ya onye isi okwuwara Nwada Kindness tinye ya ọnụ tupu ma aga n'ihe ọzọ. Nke bụ eziokwu bụ na anyị ma na ọ dị adị ịghọtago mana ma ndị na-ekwu okwu ahụ anyị amantakwa ụta nke ukwuu maka na enwere ike ọ bụrụ na ịjụ ha a ga na-asị gị na ihe kpatara ha ji wee na-ekwu ya bụ na ka alụtụ nsogbu anwa aka echefuzie na nsogbu anụnwa bụ nsogbu anyị ncha niile ma ịghọtago mana ihe dị ebe a bụ n'oke na ọlụ dịla anyị ncha niile dịka ndị Igbo iji fụ na anyị ga na-agba mbọ n'ụzọ ọbụla anyị nwere ike iji fụ na anyị na-akwalite ma asụsụ ma omenala ma ọdịnala anyị niile dịka ndị Igbo ịghọtago maka na ọ bụrụ na ị na-anya ije n'obodo ndị ọzọ dị iche iche mepere emepe enwere onyonyo na-ekiri ọ dịka izuụka gara aga ịghọtago abịa nwere ebe edere ya bịa na ihe a ụlọ ọgwụ ọ dịbụkwa na UK ịghọtago wee na-asị na ndị dọkịta nọcha ebe ahụ ebe ọbụla isi enwere ma French o enwere ma English o nya asụsụ karị ifute ebe ahụ ifu ma Yoruba o eziokwu ka m na-agwa gị onye a na-asịzi kedu ihe meziri na a ga-ejizi nwechaa asụsụ dịgasị iche iche niile ma Yoruba na ana na-abụrụ Naijiria ịpụtazi ebe ahụ Igbo adịrị ya o wee bụrụ maka na ndị Igbo bụ anyị pụọ anyị a na-asụ Bekee ma ndị mụrụ ụmụazị enwere imirikiti ndị mmadụ kịta ha lụrụ mmadụ 4 na-asụ Igbo ọfụma na-eme ọfụma mana ụmụaka ha niile nweghị nke na-anụ onweghị nke ga-asụ nwa Igbo nweghị nke ga-eji nwa Igbo ma ahịrịokwu ọjọgbu ude na-esi nkakwụ ya na onye ọbụla ya anyị ebugodo ụzọ si n'ụlọ mara mma wee na-apụ n'ezi ka ị na-alụtụ nsogbu ahụ aka ka ị na-agba mbọ onwe nke ihe emekwu bidogodi n'ịsụ asụsụ anwa ịghọtago bido n'ịkwado omenala anyị dịka ndị Igbo bụrụkwa nke na-akpagbu ụmụ nwaanyị. Ndewo ka anyị hapụ ebe a tupu ndị mmadụ asị na ewu ihe ndị a na-akpọ na bekee feminist mana nsogbu adịghị o wee bụrụ ya tupu anyị akpọpụta nwanne anyị ga-eme ihe Igbo TV challenge ọ ga-amagbu onwe na ịma ihe ọwụna na-eme nwere ihe mere o ji nwanne eme ige ntị n'abalị one ma one na-aga na onwe ihe n'ahịa na ka m kwuo onye nsogbu adịghị ka m kwuo o nwere ihe n'ahịa n'efere mba ụwa ana m abịa o nwere ihe mere m ji chịa ọchị onye ga-aghọta o nwere ihe mere n'efere mba ụwa maka nwanne anyị nwoke Destiny Etiko ọ dịrị m anya na ịmatụ Destiny ọfụma onwe otu isi mapụ ya mana ihe chọrọ biko ichere na ọ wụ ihe ziri ezi na o ziri ụgbọala ya na efere mba ụwa ihe na-amasị m nwere ike ọ bụrụ ihe na-amasị gị nwa nwere ike nke na-amasị gị abụrụ ya na-amasị onye nke ọzọ nọ n'akụkụ ịghọtago enwere ndị na-abụ ihe ọma na-emelụ ha na-achọ ụwa niile mmalụ na ihe na-eme ịghọtago maka na ụfọdụ oge oyibo kpọrọ ya pakejin ịhazi onwe gị ịghọta nya pịkọsie onwe gị a na-afụta gị nwa nke a na-eme ọfụma ịghọtago nwa nke a so n'ihe a na-eme nwekwa ndị nwere ike nwekarịa ihe ahụ ị nwere mana ụdị ndụ ha na-ebi abụrụ ndụ ka ngosi ihe nwe ịghọtago onye abịakwa kịta nwa ikwuo onwe nta nwe imo enwere onye nke mma n'Enugu ebe a nwa nwoke o ji ezigbote ego ụgbọala ọ na-agbalụchara isi mana enwedị ibe na soshal midia ya ọ na-ada enweta 10 like mana onye a na-erishi ego ike ọkwa erishi nya o jide ego nya ikwe ego nya ọ na-eri ego a na-ebe ego a na-eti ọ na-ata dị mmadụ onye kwesịrị ekwesị na o tinyere ya maka oge na-agbapụ ịghọtago nya ọka m na-akọwa gị kịta anọ ma na enwere na ụfọdụ nya uche onye adịghị ya njọ o nwere ndị nwe ike otu o si masị onye ahụ ndị nke ọzọ na-akpa agwa ụzọ ọzọ dị iche ị na-anụ ihe m na-ekwu
onye na-akpọ gị n'ekwentị emebisie n'ihe ị na-eme. Adị m anụ ihe ị na-ekwu o. Onye na-akpọ gị n'ekwentị emebisie n'ihe ị ga-eme. Aga m ewepụ gị, ị ga-abịachite. O wee bụrụ dịka anyị na-eche nwanne anyị nwaanyị ka ọ bịachite, aga m akpọbata nwanne anyị nwaanyị ga-emenyawa ihe ịsọmpi n'ụbọchị nke taa. Nyawo nwanne anyị nwaanyị Ụkamaka, ka m gaa n'ihu kpọbata ya. Ndewo nwanne anyị nwaanyị Ụkamaka. Ndewo. Gaa n'ihu gwa ndị Igbo ndị na-ege ntị aha gị, ikene ndị Igbo. Okay, afọ m bụ Ugochukwu Ụkamaka, abụ m onye Anambra steeti, so m na-agụ akwụkwọ. Ndewo. Ohere unu nyere m n'ụbọchị taa. Ndewo. Dịka esi wee kwuo, nwanne anyị nwaanyị awụ onye ndị na-ahazi ihe họpụta n'ụbọchị nke taa. Maka mgbe a họpụtara gị, asị m enyere m ha ọrụ si ha gbaa mbọ hụ na ha họtara nwoke. Ha sị na ihe niile ha nere anya na nke gị nwa ihe na ị na-agbasa ozi anyị karịcha mgba niile n'ebe ahụ. Mgbe necha anya nsị agaghị m ekwo biko na achọ m eso bekee, biko bekee pụọ ya na oge ndị Igbo, biko pụọ emechi ịbatakwa. Nwere sị na ihe a na-ene anya awụ onye na-eme ihe a si ya mee, ma iwu nwoke ma iwu nwaanyị. Ọwụ na nwaanyị bụ ndị na-eme ihe a si ya mee, ọwụgwọ n'ọsọsọ ha anya m na-akpọbata ha ebe a. Ọ nwekwara ụmụ nwoke ndị ọzọ na-agbanịkwa mgbe na-adịghị anya ha ga-abịa ebe a. Mana ana m ekene ụmụ nwaanyị n'ụzọ pụrụ iche n'ime gịnị ị na-agbanye oke ha. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche nwanne anyị nwaanyị Ụkamaka. Ihe menụwụ na dịka anyị na-eche Nwada Kindness ka ọ bịachite, anyị ga-aga n'ihu emechazie anyị na Nwada Kindness akpachazie ihe ndị nke ọzọ doro anyị. Dịka m si were kwuo na mbụ, ịmagwonu otu nyawu ihe si agakwa ya. Nyawu azụzụ one ka ihe aza? Ka m na-azagodi ebe ọbụla njedebe. Ihe njụrụ wụ azụzụ one ka ị ga-aza tupu ị nwetacha nyawu ihe nrite. One ka ọ na-adị ka mami na-esonye bụrụ anyị. 10 questions, abi 15. Ịbịa na-esụ bekee, anyị akpọpụkwa gị ma ịsụwa bekee ọzọ. Ajụjụ one ka ị aza? One ka ọ dị? 10. Ọ dị 15. 15. 15 ka ọ dị. Dịka anyị si wee kwuo na mbụ, onye ọbụla nwere ohere isonyere anyị. Ọwụ maka ihe ana m ekwu ya ka m kwukwu ya ọzọ. Ọwụ maka ihe nrite awụ ihe kacha mkpa. Anyị mara ya wee ego buru ibu pekwa mpe, onwe ndị ọ ga-egboro mkpa. Mana ihe anyị na-ene anya wụ dịka anyị na-eme ya, ọ ga na-enye ndị mmadụ obi mbuni elu iji wee na-asụ asụsụ Igbo na-akwalite n'omenala Igbo. Ndị oyibo kpọrọ ya encouragement, iji wee na-emegide na-agba ndị mmadụ ume. Ebe ọwụ na ị nọ, ma ị nọ na Amerịka, ma ị nọ na Germany, ị nọ na Enugu, ma ị nọ na Anambra, ị nwere ohere imegide ịnọnyere anyị. Ma iji ego ma ijighị ego, ị nwere ohere ịnọnyere anyị. Ọ bụrụ na ị zatara ya wụ ihe si na ị chọrọ ka anyị nye gị, nsogbu adịghị. Na ị chọrọ ka inye ndị ụwa na-atụ n'ọkụ, nsogbu adịghị. Ị chọkwuo ka anyị nye gị ọ magburu onwe nke ọwụ na dị nsogbu. Ka ị hapụ ineme anya na ọwụ maka ndị ọwụ maka nyawu ego ka ndị na-abịa eme ọwụ maka ego. Ihe ha kwuwe na-eme maka ịhụnanya ha nwere n'ebe Igbo nọ. Maka mmadụ esi na ya hụrụ Igbo n'anya ọwụ n'ọnụ, ọ ị na-ekwu ekwu, ị na-eme eme. Ma ọ wụrụkwa nwanne anyị nwoke Radical Prophet nke ọ sị na aha awụ action not word na-asụ bekee. Ịma na Radical Prophet nwanne anyị Kindness, ịma na ya ọ bịara ebe a
n'izu ụka nke ọzọ gara aga nwanne Abino ọ sị na aha awụ ahụ gịnị o nwere ihe ọ kpọrọ ya o wee bụrụ ya aha awụ ahụ anyị ga na-eme anyị agaghị na-ekwu ịtụgharị ya n'asụsụ Igbo ihe ọwụ o wee bụrụ ya anyị ga-eme gịnị Nwada Kindness anyị ga-ebugoro ụzọ anyị gagworo so onye wụ mpi nwanne anyị abụgo njikere anyị ebidogo mana tupu anyị aga nwee ihe ndị m chọrọ ime gịnị ịkọwara ka ị nwee ike ghọta otu nyawa ihe si aga maka ndị Igbo si n'ọwụ gịnị akọwaruo eme gịnị egawaruo ị na-anya n'ihu ebe a ị ga-ahụ ajụjụ na ahụ m kwuru site na nke mbụ ruo na nke 15 dịka ị na-aza gịnị ego ga na-eme gịnị ego ga na-agbago ibido ọwụ na onwe ya gbagwojuru gị anya elekwana anya n'aka nị ma ọ n'anya n'aka ekpe aga m agba na ike m iji wee nyere gị aka mana m kwuzie na o nwere otu isi wee na-eme ihe a na-eme ihe a aga m amazi ihe m ga-eme mana dịka m kwuru ajụ anyị na-ajụ ebe ahụ ajụrụ juru afọ ọwụ ha na-esonyere anyị nsogbu adịghị ị ga-azụtachi ya a sị na ka ume bịa mapụwe gị o wee bụrụ ya Nwada Kindness anyị ga-eme gịnị anyị ga-agbapụ ya ọsọ ka anyị kọọ n'ubi onye abịa ịdịgo njikere na azịza nke mbụ ajụjụ nke mbụ ngwanụ anyị apụọ anyị jụrụ sikiri ihe abụọ eji mara ndị Igbo ihe abụọ wụ na anyị nwere ike icheta ji mara ndị Igbo asụsụ na ejije ha ejije dịka ejije ị nwere ike ịkọwatara ya dịka ejije ha na ejije a na dịka omenala ha asụsụ ha ka ihe a na-akpụ ya ya na-akpọ asụsụ ha kedu asụsụ ndị Igbo na-asụ Igbo ka ha na-asụ asụsụ Igbo nna ajụjụ ahụ ọsụsụ ya nọ n'ihu gị ụjọ atụna gị abịa n'ekike ka ụdịka ekike ụmụ nwaanyị anyị na-eke ma ọ bịa n'ịmụ akwa ha na-ama ọgọdọ na a na-ete ha uli n'alụ ha na-eyi aka ọ wụ eziokwu darụrị nne ịzatara ya ka anyị mee ike ka anyị nwee ike ka anyị gaa n'ihu ka m gwa gị na nyawa ajụjụ erijughị afọ nsogbu adịghị ngwa ka anyị gaa n'ihu ajụjụ ọzọ nke abụọ wee bụrụ gwa anyị ihe atọ ndị ụlọ ọrụ Igbo TV na-akwado ha na-akwado omenala Igbo asụsụ Igbo na ịdịkọ n'otu ndị Igbo onye ọzọ ha na-akwado omenala Igbo asụsụ Igbo na ịdịkọ n'otu ndị Igbo gbam ịzatara ya anyị na-akwado asụsụ Igbo n'ụzọ pụrụ iche anyị na-akwado ọdịnala na omenala Igbo sikwazie na mgbanwe anyị na-eme ihe anyị na-eji ohere a na-eme gịnị na-achịkọta ndị Igbo niile ọnụ maka ị na-anya ndị na-ege ihe anyị na-ekwu ndị na-aghọta n'anụ Igbo onwe ndị na-eme ha bata ha aghọtaghị ihe anyị na-ekwu eme gịnị ha pụọ maka na asụsụ Igbo ahụ mmadụ niile na-anụ ya ịzatara ya darịrị nne nke atọ ahụ Nwada Kindness ga-agụpụta ya ego ya na-agbagote ajụjụ nke ịtọ wee bụrụ tụgharịa okwu a kọmedi n'asụsụ Igbo mkparị amụ ọ dịkwa ka ya onwe ihe ọzọ ị nwekwara ike ịkpụ ya ịkpa ọchị ime obi ụtọ ime obi ụtọ ha ibue nnọọ ibue ọkwa
ibu ya ọfụma. Ịzata nyawa ajụjụ ihe ntọọchị ncha. Anyị gaa n'ihu. Nke anọ, Nwada Kindness. Ajụjụ a bịara n'izu ụka gara aga. Ma ọ bụrụ na ị na-esonyere anyị, ma na ị ga-ata ya ka ihe a na-akpọ ya akpọ. Gaa n'ihu gụpụtara ya, Nwada Kindness. Ajụjụ nke anọ wee sị, o yi uwe ọcha, o n'ebe ahụ pụtara gịnị? O n'ebe ahụ gịnị ka ọ na-akwado? Aha. Ọzọ pụtara gịnị? Nnezagharịa. Nnọchiaha. Kedu ihe ọ na-anọchi? O yi uwe ọcha, ọ n'ebe ahụ. Ya ị na-akọwa na owu nnọchiaha kwa ya? Ya na o na-anọchi aha mmadụ, maka ị nwere ike sị Ụka Amaka yi uwe ọcha. Kama ikwuzi na Ụka Amaka yi uwe ọcha, iwe sizie na o yi uwe ọcha. Ya o ahụ wụ ihe na-anọchi aha mmadụ. Ịzatara ya ọwụ nnọchiaha. Ka anyị gaa n'ihu. Nke a, ngwa tụgharịara anyị good evening n'asụsụ Igbo. Good evening. Mgbede ọma. O nwekwara ihe ọzọ ị nwekwara otu ọzọ ị nwere ike isi kpakwa ya. Ịma na ọkwa mba na-achị n'onu n'onu. Onwe ndị ga-akpọ mgbede ọma, nwe ndị na-asị uhuruchi ọma, nwe ndị ga-asa abalị ọma. Ịzatara ya. Nwada Kindness, ọkwa ọ na-aga n'anya n'anya. Ọ na-eme ọfụma. Ka anyị gakwa n'ihu. Ngwa gaa n'ihu tụọrọ anyị inu Igbo abụọ ịma. Achụ aja afọ udene, ama na ihe ma ebe ndị mmụọ. Arụrụ bụ ahụ, ọ bụrụ omenala. Ogene dị. Ọ dịka ka m jụọ, ị ga nene ihe ndị mbụ anyị mere mgbe gara aga tupu ị bịa n'ụbọchị nke tata? Ịma mgbe ụfọdụ m na-esonye, so most times m na-esonye n'ihe na-eme. So ọ na-abụ emetụkwa, ọ bụ na m esonye o nwere ike mgbe ụfọdụ nwa ohere gaa fụkwa ka ndị menu si wee mee. So ọkwa ya mere m ji sị onye ọbụla na-esonyere anyị agaghị enwe nsogbu ị na-azata nyawo ajụjụ. Ka anyị gakwa n'ihu. Ajụjụ nke 7 wee bụrụ, tụgharịa okwu a n'asụsụ Igbo. Fowl. Ọkụkọ. Gbam. Ọkụkọ. Ndewo. Otu a ka ọ dị. Ngwa gaa n'ihu gụọrọ anyị abịa Igbo ndị a. Abịchịdị efige gwe he. Bido n'isi. O nwere nke ego. Abịchịdị efige gwe he je kekpe kwele
Gaa n'ihu ka m hapụ gị. Gaa n'ihu. Kwe, le, me, ne, nwe. O nwere nke ị hapụrụ tupu nwe. Ne, nwe. Ịgụchaa nne, o nwere nke na-eso nne. Ne, ne, nwe. Ne, ne. Mba. Kwe, le, ne, nwe. Ne. Okay. A, B, C, D, E, F, G, B, H, I, J, E, J, K, B, kwe, le, me, ne, nwe, ne, O, P, res, she, T, U, O, V, W, yes. Ọ da-abụọ enwere m ike were ndị ọzọ ịgụtacha ya, mana nke ahụ ịgụcha nne na re ịgụghị ndị na-eso ya. Imere ihe ndị oyibo na-akpọ ịgbafere ya amafe, ịjọmpụrụ ya jọmp. Ị nwere ike ka m nye ohere ọzọ. Nke a wụ ohere ikpeazụ na gị nyere, gụgharịa jiricha nwayọọ nnọọ. Kedu ebe mmiri nọ ka m nwụọ mmiri n'oche ga-abịa, maka ọ dị ka ọ dịwa n'ọkụ. Ka m wụọrọ ya mmiri maka ị na-agbanị nnọọ rutezi ugbu a. Jiricha nwa ya gaa n'ihu, gụọ ya ọzọ, bido n'isi. Awụgwọ mmiri na oche. A, B, C, D, E, F, G, B, H, G, H, E, J, K, B, kwe, le, me, ne, nwe. Gaa n'ihu ka mma ma ị ga-enweta nke ọzọ, marazie nke a na-anya anya. Gaa good n'ihu. Nwe, ne, o, p, re, se, she, ti, u, o, v, we, ye, ze. Nke wụ eziokwu na ịgbanere, mana abụọ a ọ ya mere m ji mechaa were nyawu ihe abịdị etiri m ya na ihe Facebook anyị, sị ka onye ọbụla nwee ike nweta, nwee ike na-amụ ya. Maka onye ọbụla chọrọ ịmụta Igbo ga-amụta abịdị Igbo. Ịmụ ha abịdị Igbo ọ ga-ara gị ahụ. Ọ pụtara ị nwere ike mara ya, mana ama m otu ị ga-esi mara ya na-amaghị abịdị Igbo. Agụcha mme, nne, o nwere nke na-eso. Nke ahụ nke na-enye gị nsogbu. Abịakwa na nke ọzọ, ịgụcharị, o nwere nke na-eso before aga na she. Ihe ọzọ chọpụtakwa wụ na ị na-akpọ ji, je, wụ asụsụ Bekee. Aga m enye gị ohere ọzọ, gụọ ya ama m ya enweta ya. A, B, C, D, E, F, G, B, H, G, H, E, J, K, B, kwe, le, me, ne, nwe, ne, o, P, re, se, she, ti, u, o, v, we, ye, ze. Ya, tupu m ekwuo ihe ikpeazụ m ga-ekwu, Nwada Kindness,
Ọ gụtara ya? O nwere ụfọdụ ebe na-enye nsogbu. Ọ ya wụ nsogbu anyị nwere. Ama m na nke a ga-awụ ihe ga na-enye nsogbu n'ụbọchị nke taa, mere m ji tii ya. Mana ihe mere n'ụwa na kedu otu a ga-esi were kwa onye ukwu wara. Ihe mere n'ụwa na dịka m si were agwa ndị nke ọzọ bịabụrụ mbụ, dịka iwe onye ndị oyibo kpọrọ ịdụ kwalifai, itozuru oke ịbịa, aga m enye gị ohere ọzọ mgbe ọzọ ịbịachite. Mana izu ọbụla ị ga-abịachite nyawa bido Igbo wụkwa ihe aga m ajụ gị ya. Ịkwado tie ime ka anyị mara, anyị ga-akpọ gị ọzọ. Anyị ga-ahụ, anyị chọrọ ka anyị gbaa mbọ hụ na ị mere gị na ị nwetara ya. Maka nke ịwa nke eziokwu ịgbanere iruru na nke 8 ọ fọziri one na one iruo ebe a na-eje, mana ịgbaneka ụmụ ndị a gbachara mkpe isi akpụ ya abụjara ka esi akpụ ya. Ịma ihe menụ gaa n'ihu tupu ọ pụwa, gaa n'ihu gụọrọ ya Nwada Kindness. Ọka mmadụ ji aka aja mụọ ya nụ. Ọ maka ndị na-ege anyị ntị, ịma ihe mere anyị ji wee na-eme ihe awụ sọsọ iji eme ka ndị mmadụ nweta ego ma ụmụ ya. Anyị na-eji ohere a wee na-akụziri ndị mmadụ, maka asị ndị mmadụ bịa na a na-akụzi Igbo dịdota, onweghị onye ya abịa, ama m ya, onweghị ya abịa. Mana a na-eme ya otu a, ọ ga na-eme ndị mmadụ agbamume ị na-eme gịnị osi otu ahụ wee na-amụta ya. Ọkwanye mere ndị nkụzi ụfọdụ ji emeruo, ha chọọ ịkụzi ihe ha etinye n'egwu. Anaghị ejizi egwu akụziri ụmụazị ihe ugbu a. Onye meziri ihe ji arawa ahụ na ụmụ ihe ndị a. Ọkwanye mere anyị ji jiri ụdịka otu a wee na-eme. Anyị na-ekene Nwada Destiny Ebere, ọ sịkwa na ndị na-agbasa ozi ya n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene n'ụzọ pụrụ iche. Mgbe na-adịghị anya ị ga-abịa ebe a bịa zara ọnụ gị. Nwada, ama m na nke ndị Igbo na-akpọ put somebody on the spot. Ama m mara put on the spot. Gaa n'ihu gọrọ anyị. Ama m ihe a Nwada na-arụ na ka mmechi ọnụ, mana ndị mmadụ mana ị na-arụ na redio station, so ọ wụzighị ihe ya. Ọ onye gụrụ injinia, onye gụrụ injinia na-arụ na redio station. Onye mere na-eme nne anya na-asị ndị mmadụ ha nọzina na-eche na ọ wụ ihe ahụ ị gụrụ ka ị ga-arụ, maka ị nwanne anyị Nwada Kindness. Agụ ga-anyụ onye ahụ ịkpakwu ebe ọwụ na nke ọwụ na-adapụtara na imegbu di ya. O were were ya gaa n'ihu gụọrọ ya nwanne anyị nwaanyị Nwada Kindness. Ọ dị mma ka anyị gaa n'iru kịta. ABCD EFG GBR Kwụsị Nwada Kindness. Bido na me. Na me. Bido na me gawazie. Okay. Me, ni, nwe, nyi. Ebe a ka nsogbu dị. Agụcha nne nke na-esi ewu nye ọwụ na mmadụ chọrọ ịsị achọrọ m ịṅụ mmiri, nye ahụ wụ nke ahụ. Ọ ya wụ ihe m na-eche ka nwanne anyị kpọpụta ibe anyị nwere ike ịnụ, mana ọ na-eme ọpụta ebe ahụ mee gịnị ọ gbachaa ya ka ndị mmadụ ihe a na-akpọ ya wụ nye. Ọwụ na ị chọrọ ikwu ịṅụ wụrụ nye nyawụ nke ahụ ị ga-ahụ ma ịnwụcha nne ọya nke ahụ nye gazie n'ihu. Gaa n'ihu, hapụgoro maka Okoronkwo Patrick ọsọ Nwada Kindness dara ya o. Gaa n'ihu ike bido n'ebe mme
ike bido n'ebe mmi gụrụzie wee bịawazie. Patrick atụta mmeri agị n'abalị a. Patrick si na Nwada Kindness dara ya o. Gaa n'ihu. Onwe ha ga-eme ka emetacha ndị mmadụ mma. Hapụ Patrick ọ chọrọ ka ikwu okwu. Mi, ni, nyi, nwi, nyi, o, po, r, s. Pere. Ịgụcha ọ dị ka ịkpọrọ ya pọ ama m ma ọwụ ihe na pọ nke a ya. Bido n'ebe ọ gụrụzie jewezie. O, p, r, s, sh, t, u, o, v, w, y, z. Ahụgwọ m ibe ndị mmadụ na-enwewe nsogbu. A na-enwe nsogbu n'ebe nye, a na-enwekwa nsogbu n'ebe ghe nọ, a na-enwekwa nsogbu n'ebe je nọ, a na-enwe nsogbu n'ebe si nọ, a na-enwe nsogbu n'ebe p nọ. Mgbe ụfọdụ a na-akpụ ya ọ na-enwekwa nsogbu ebe ọ maka ọ nọ na tupu ịgụcha o inwe ọ, ị gaghị enwe ọ n'ụzọ abụọ. Nyawo ịgụcha enwezi ike gụọ ọ. Anyị ka ga-emesa ụda ume na mgbochi ume. Anyị ka na-abịa. Anyị chọrọ ibidogoro na-abịa dị Igbo maka ị ga-ebu ụzọ mara na-abịa dị Igbo tupu ijewe na ụmụ ụda ume na ụmụ ihe ndị a. Nwada Kindness anyị na-ekene n'ụzọ pụrụ iche maka inyere anyị aka maka anyanwụ ihe anwụghị ihe dị ofere. Nwada Kindness, Nwada Ụkamaka. Mba, ọ dịghị ọnya na-eme onye ọbụla bịara ebe a ana m agba na ịmụ otu ga-esi were megide tie onye ahụ aka n'obi. O mere ọfụma. Ihe mere na emechaa ị ga-abịarị ọzọ. Ndị na-ahazi ihe ha ga-eme gịnị? Ha ga-ezi ozi. Ha ga-ezikwa ozi mana buru ya eburu n'obi na onye ọbụla bịara ebe a awụna, ama m otu m ga-esi wee kọwaa ya, awụna Nwada Igbo nke mbụ maka ọ dịghị izi ime gịnị ịbịa na nyawa uche dịkwa ezigbote ọkụ maka ị nọrọ ebe a na-akọmentị ọdụkọdụ ị na-ede ihe ọdụkọdụ pecha ịbịazie ebe a onwe tupu Nwada Kindness tupu anyị apụwa o nwere ihe ndere maka na anyị agbasa ozi na Igbo telivishọn peji nke abụọ anyị. Onwe onye dere ebe a nsị kedu ihe mere meji were gbasaa ọkwa n'Igbo. Nyawa na onwe na-ajụ ya na jiri bekee dee o. Mana eziokwu na ihe o kwuru malitere o, mana ihe o kwesịrị ịghọta wụ na ọwụhụ mgbe niile ka mmadụ ga-eme gịnị mgbe ị chọrọ ide ihe ngwa ngwa maka ụdịka mmadụ dịka ma ana m achọ ịdị Igbo, achọrọ m nti ụmụ ihe rịkọm na ihe ede mami ọfụma. Ọhụ mgbe niile ka ị ga-enwe efe. Ihe ọzọ ọ ga-aghọtakwa wụ na mgbe ọwụ na anyị na-eme oge ndị Igbo ana m agba na ime gịnị ka ọ wụrụ na ọwụ Igbo sọsọ Igbo ka a na-asị ya, mana ọwụ na ọwụ oge ndị Igbo ka a na-eme o kwesịrị ịghọtakwa na o nwere ndị ọzọ na-esonyere anyị ama gịnị awụhụ ndị Igbo. Onye mere nji ede ihe ahụ ya bụ ndị onye ahụ mara na ihe a na-eme ihe awụ Igbo, onye ahụ agaghị ame gịnị esonye dị ọfụma. Onye medụrụ nji ede na bekee maka ndị na-ajụ kere ihe mere mgbe ụfọdụ ihe ede nwanne m nwoke nke wee eziokwu na onwe otu ị ga-esi wee gbanahụ ya. Anyị na-asị ihe mere ya mere gị ya mere n'ele n'aka nke ọzọ. Ụmụnne anyị ndị ọzọ ha na-agbani ịnanya ha na-agbani ijikwa Igbo na-eme ihe ndị ha na-eme, mana anyị na-asị gbanisie n'ike. Anyị chọkwuru ndị ga na-eme ihe anyị na-eme ka Igbo nwee ike na-aga n'ihu. Tupu anyị gaa n'ihu, ama ma o nwere nwanne anyị nwoke kwesịrị ịbịa, o nwere ihe o kwesịrị ịkọwara anyị n'ụbọchị nke taata maka ihe ndị kripto a na ụmụ ihe ndị a. Ọ wụ onye ma anya nke ọma mana ọ dị ka o nwere otu ọrụ si wee jiri mana izu ụka ọzọ ọ ga-anọ ebe a wee nwee ike gịnị wee kọwara ụnụ
maka ndị na-eme ihe gbasara ihe cryptocurrency awụrụzie na ndị CBN mere gị na-emechi nyawa ihe onwe ndị na-ajụ ajụjụ na-asị ọ pụtara na ego ha na-ana m ụmụ ihe ndị a nwa amadi awa onye manyawa ihe nke ọma ọ bịa mee gịnị onwe ajụjụ unu nwere ịjụ ya unu ajụ ya ọkwa nne unu chọrọ ime nyawa ihe ọwa onye mma nke ọma awụhụ mmadụ niile ka m ga-akpọ ebe a ka ọ bịa kọwaa ihe ma ama ọ ga-awawu na o nwere otu ihe si je enwe m ike mee gịnị jidie maka na nwanne anyị ka ọwụ o wee bụrụ ya nwanne anyị Ụkamaka darịrị nne anyị na gị na-abụ ga-ekwu ịgbalịrị nke ọma anyị ga-ama ihe anyị ga-emekwa imere ọfụma imere ọfụma darịrị nne nkwa ọzọ na-akwụkwa gị bụ na ihe abịachi ọzọ ịbịachi ọzọ ihe ọma ị ga-emere m gụọ abịa dị Igbo a ị ga-agụta ya ọfụma ị ga-eme ọfụma darịrị nne anyị ga-ahụ gị mgbe na-adịghị anya daalụ o wee bụrụ ya Nwada Kindness biko bụ akwara m ngwongwo m nawa achọrọ m ibugoro ụzọ kene mmadụ niile ndị gbasara ozi a anyị na-eme dịka m gwara ụnụ anyị na-eme ya n'Igbo TV na-emekwa n'Igbo telivishọn onwe ndị na-ekiri ebe ahụ ndị na-ekiri ebe a mana nke bụ eziokwu na anyị ga na-eme ya n'Igbo telivishọn maka na onye ọbụla na-esonye na anyị n'Igbo telivishọn anyị kwere na onye ahụ sọsọ ndị na-anụ Igbo maka ine anya na ndị Igbo TV o nwere onye nke detere anyị ozi si na ya onye Trinidad and Tobago na ya ahụhụ onye Igbo mana ihe anyị na-emekwa masịrị ya onye ọzọ detara ya ozi onye nke ahụ nọ na Germany ndị nke USA anaghị agụta ha ọnụ ndị na-esonyere anyị awụ sọsọ ndị Igbo anyị na-ekene ya n'ụzọ pụrụ iche anyị chọrọ anyị na-eme nyawu ihe omume oge ndị Igbo ka anyị na-eme na Igbo telivishọn anyị nwere ike anyị mezie n'Igbo telivishọn anyị nwere ike kesazie na Igbo TV nke pụtara na ọwụ na esonyere anyị n'Igbo telivishọn ime gịnị ibido sonyewara ugbu a anyị na-ekene n'ụzọ pụrụ iche o nwere ihe m jụrụ ọgụ tupu ihe anyị ka ihe a na-akpọ netwọk n'Igbo ya wa ajụ ọzọ aga m amụta gị nwere ike isozi na ajụ ọzọ a ga-ajụ nsogbu adịghị o nwere ihe anyị na-ekwu maka nwanne anyị Destiny Etiko m jụrụ gị mgbe ahụ sị ịma ihe gbasara ndụ efere mba ụwa nke ndị oyibo na-akpọ soshal midia o nwere otu ọ na-adị ọwụ na itetere ụra mgbe ọwụ na itiri pikchọ ihe onyonyo gị ma ọ bụ vidio mgbe ọwụ na itirie n'efere mba ụwa nke a na-akpọ soshal midia n'asụsụ bekee ihe mere iji tinye ya ka ndị mmadụ mee gịnị ka ha kwuo okwu gbasara ha kwuo okwu nke weziokwu nọ na ya wụ na ọhụ mmadụ niile ga-ekwu okwu nwa gbasara ya maka ọhụ mmadụ niile hụrụ gị n'anya o nwere ndị ga-eme ihe ha ga-ekwu ọwụ na ijideghị onwe ha ka ị nwere ike je kwuo ụdọ ihe nwere ikwu n'ime wee bụrụ mgbe ọwụ na ị na-eti ihe n'efere mba ụwa dịkwa njikere maka ihe ndị mmadụ ga-ekwu mgbe n'itibeghị ihe si mgbe itibeghị ihe ndị mmadụ na-ekwu okwu ma ya chọwazie mgbe itiri ihe n'aka nke ọzọ onye hụrụ ihe ọma mere mmadụ obi adịghị ya mma ihe ọ pụtawo na ọ chọọ nke ihe ọma anụrụ ya aka maka ndị oyibo na-asụ sị na you cannot have what you hate anakwa asatị ya n'ọchụ sọkwa jee na nke ekere ọrụ jee sawa ya gbaracha ọtọ jee na Atlantic Ocean jee sawa ya ihe ha asapụ ya mba na ha asapụ ịma o nwere ihe gbasara ihe a na-ekwu maka ụchụ ndị mmadụ na-eji aka ha gbuo onwe ha ụchụ mana ha ma na ha agbagwo onwe ha ụchụ asị na ya na-aji asụ ụchụ ịgbara onwe gị ị ga-ebugoro ụzọ mara na ịgbara onwe gị ụchụ ịmazie na ịgbara onwe gị ụchụ ịmarazi otu ị ga-esi wee sapụ anaghị asapụ ya ị ga-ebugoro ụzọ ọnwụ nọ nke imejọrọ mmadụ ịgakwu onye ahụ mee gịnị kọwara ya sị ya biko ya gbagharụ ọnwụ na enyebeghị onye ahụ mgbagharụ ka m jiri godo ụlọ nsọ Katọlik nke m wee otu n'ime ewe nnaje asị m na ihe ha eje nkwupụta ahụ mana ị ga-ebu ụzọ onye ahụ imejọrọ ime gịnị ijeje yọọ ya ọnwụ na ịyọọ ha onye ahụ jee nkwupụta ị na-egbu oge
onwere ihe mmadụ egwu onwe ya eziokwu ị na-egbu oge o wee bụrụ ya ndị mmadụ eji n'aka ha mee gịnị gbuo onwe ha ụchụ emechaa o nwere izu anyị ga-ekwu ya ụzọ dị iche iche ndị mmadụ ji abụ onwe ha ụchụ mana ama ha na ha na-abụ onwe ha o wee bụrụ ịfụ ka mmadụ dere ihe si na ọ mụrụ nwa na o gotere ụgbọala ị na-akọ ịchọ ofu ihe ya akọrịrị iji were mee gịnị nsogbu adịghị onye ka o ji emeruo ihu ihe na-eme mgbe ụfọdụ na-asị ke ihe nka ụfọdụ na-awụ ihe ndị mmadụ ji aka ha metere onwe ha ụchụ ahụ a na-ekwu ndị niile inekwana ya ndị na-ekwu ụdị okwu a na ụwa na-atụ ha n'ọnụ imirikiti ndị na-akpa ashị niile anụnwa onye nwụkwara onye ọbụla fụ na-eme ọfụma chọọ ebe a ya agada aka sị na onye agara nke a mee nke nlele ndụ ndị a ị ga-afụkwa na ihe ji ikwe ike agara ha nnọọ terele werere ọ bụrụ na ofu anya maka na onye a ga na-eche ka ekwu oke ka nwatakịrị nwaanyị a ga-esi nwetenwu ihe a maka na ya na onwe ya enwetenwu ihe ya o chezie na onye ọzọ ama nwetenwu ya mana ọ bụrụ ka ọ dị anyị akaba arụ enwe ka ihe si wee na-agalụ mmadụ ọfụma isoro onye ahụ ṅụrịa ọ ya bụ mbọsị nke gị ihe ga-akwalụ gị ndị nọ gị n'akụkụ esokwalụ gị ṅụrịa maka na ọ baala onye ọzọ taata echi niile o nwere ike ọbụlụgụ a ka ọ ya adabala ịghọtago ka anyị were ya nwayọọ anyị jiri ya nwayọọ n'ụdị okwu anyị na-ekwu ọkachasị onye ị na-amahụ maka onye agha siri ya na-akpata ego ya ndewo nwanne anyị nwaanyị ihe kwuru bụ eziokwu na ya nwe ihe ọ kọwara o nwere ihe onyonyo o mere wee kọwa onwe iche na ọ dị mkpa na ọ ga-akọwa ya ahụ ọ kọwara echere m na ọ dị mkpa taa ịma ihe mere nji wee kwuo ya maka ọ bụrụ na ị na-anya ndị na-afụrọ gị n'anya ya ndị ihe gị na-ewe iwe ndị ihe gị na-ekpo ka osogodi gị kọwalụ ha luo chite tata luo echi luo nwanne echi sọsọ nke ahụ ekwuru wee kwugide gị ka ha ga-ewe maka na ha afụgo gị ihe ị na-eme adịrọ ha mma osogodi gị kọwaa chite tata luo nwanne echi nke ọjọọ ahụ ekwu n'ọnya bụ ihe ime ka ha ga-ewelata ịghọtago ndị fụ gị n'anya ma gị ọfụma ọsọgodi abụọ na-emetere ya ha ga-eji nwa akpọkọlata gị nka mana ịfụ ndị anụnwa na ihe gị na-anaghị amasị ndị anụ ọ na-abụ a na-afụ gị ọsụkọsụ a na-asụ gị iwe obi a na-egwe ọbada uru na ị na-akọwala ya onye ọbụla kwa ọnụ kwube na ahụ onye dozara ọnụ abụ ga a na-ekwu okwu na ịghọtago a ga na-ekwu okwu ma ịkọwalụ a ga-ekwu ma ịkọwa ha a ga-ekwu ọkama na iji nwayọọ welu nnọọ ume gị dose nnọọ ike gị were ya wee mee ihe ga-abalị uru ka anyị na-akọwala ndị ụwa ndị na-akọwala ọha na-enye gị ego ọha na-enye gị nri ọha na-egotelu gị nri ekwentị ị na-eti na ekwentị iji eme soshal midia mụ echere na ọ dị mkpa ịghọtago ndewo mụ na onwe m ịma a sị na uche onye adị ya njọ onwe ndị kwenyere na o kwesịrị ịbịa kọwara ndị na-eso ya nke ndị oyibo na-akpọ fans ihe mere mana ihe ndị mmadụ ga-echetakwa na o nwekwara ndị ewu ndị na-eso ewu ndị fans ahụghị ya n'anya na mmadụ na-eso mmadụ apụtaghị na onye ahụ hụrụ onye ahụ n'anya enwere ndị na-ebe a ka a na-agba gị tọọchị ka a na-enyo gị nke ọ bụla ị bịara sị na omego na ahụ ekwugo m ya mbụ sị na o nwere izu nsị na ha ma kọmentị ha ma like ha ma share mana ha ga na-enyo gị onye komita ha ga-anọ na one corner anọ na nkọrọ zokpu n'onwe ha ekwuru m ya afọ n'ofu izu agwara m ya mmadụ sị na ọ gaghị ekwu omume nsị ya na ofu izu na izu anyị ebido ihe omume a na aga m ebu ụzọ ma ndị dere ihe ma ndị edeghị ihe aga m ebu ụzọ zie ka onye ọbụla na-ahụ na-ekwe ndị na-ene anya ha sị na ọdịgo nsị ọ bụrụ na a na-eme nwunye asị ka ewepụtacha ndị ihe na-ekiri gị ị ga-asị gịnị onye a na-ekiri gị ihe kwuru wee eziokwu onwe ndị ma ọkwa Chibuzo Ibekwe mgbe ahụ ọ na-eme a na-akpọ ya onyokomita ndị background a na-eme ụdị ka ndị ahụ ị gaghị na-akpọrọ ha akpọ fan ha wụ esi nsogbu adịghị mana metere ụgbọ metere azụ ma m nwa o nweghị nkọwa ọdụ maka nkọwa ọbịa bịanye ha bịa kụzie ha ihe
ịhapụ ha na-eche ihe o nwere onye iji ụgwọ onwe onye o ji ụgwọ na mmadụ nwatakịrị nwaanyị na-enwe ọfụma nwatakịrị nwaanyị ọ dị mfe biko Destiny echeghị m na amụrụ obido mewe ihe onyonyo amụrụ ebido mewe ihe onyonyo ihe mebụ na mama ya na-emebe ihe onyonyo ịghọta mama ya na-eme ihe onyonyo mgbe mama ya na-eme ihe onyonyo ọ na-adị na-akpị ya aga ịghọtago mgbe ọ ka dị na ụmụazị ọ na-adị na-akpụ ya eje enwu lokeshọn taa mechazie ọkwụsị tupu ịbịa bụ o tolitezili banyebezie ihe dịka mahadum ihe dịka ebe festi ọ na-achetazikwa ahụ ya ihe a na-eme ihe dịka ebe 2009 2010 ịghọtago and Destiny na onwe ya bụ onye o tinye ihe uche si na ọchị ime ihe a ọ ga-eme ya ịghọtago ọ ga-eme ya ịmabụ ya tupu ọ banye n'ihe omume mụ na ya na-abụmatara mgbe a na-eme ihe onyonyo tupu owuwe ịma matara ugbu a na-eme gịnị mụ na Destiny mgbe anyị na-eje ọdishọn mgbe anyị na-aba keke anyị na-aba keke aga na National Museum n'Enugu ebe a ọ na-abụ mgbe a enwee ihe onyonyo a chọrọ ime mgbe a o buru m ụzọ bịa delu m afa ịghọtago mbukwali ya ụzọ bịa deli afa anyị nwetakwara ndị ọyị anyị mgbe a nwagokwa Uju ma kedu afọ onye nke ọzọ Jennifer anyị ncha na-anọkọkwa ọnụ mgbe a ịghọtago mechezie otu anyị mụnwa na onwe m gọgọgọ bịa dobe azụ maka m bịa mebe politiks na skuul n'ụlọ akwụkwọ mgbe a jezoba na injiniarin jezoba fakọlti enwetakwa m ya mana ọ bịazi bịa mee m adị m ejekebezi ihe nwa ọdishọn adị m aga bịa jee mee IT na power holding na transmission station ịghọtago so mgbe a etezie nna ụmụazị salụzie ọkụ nọzie na background na-akụ aka nsogbu adịghị mana onye kọlụ onye ọzọ aka aka onye aka na nke ị na-eme kacha maka mgbe ụfọdụ nwetakwa efe ana m ege ihe Igbo amaka ị na-eme na steshọn ụnụ ọ wụ ndị mmadụ ịgwa nke eziokwu o nwere ọtụtụ ndị mmadụ Enugu ha ejighị nyawu ihe mmemme were na-egwu egwuregwu ịma ọhụma niile na-ege ọhụma niile na-ege ndị na-akpọ enwecha ohere ime gị na ịkpọ gị dịka ihe omume anyị na-eme ọhụma niile na-eme na-enwe efe ide ihe ọgwụ na ha ede ihe ha agaghị eji aha ha wee dee ihe ha nwere ike megịnị jiri aha ọzọ nyawu ihe omume na-eme ọ magburu onwe ya anyị jikwa ohere a na-asị gị jide ka iji Nwada Kindness mana nsogbu adịghị o nwere ike izu ọnwụ na m ga-enwe efe aga m agwa ndị na-ege ntị na ị nwere aha ọzọ maka ha nwere ike mara ka Nwada Kindness ha amaghị na o nwere ihe ọzọ na-esi enye awa anụ kpọrọ nkụ na-eji ọnụ nke mbụ na akwụkwọ anụ na Valentine na mma atakwa ihe mmatụ ya bụ dada hapụ maka anụ mma nnukwu anyị agwana gị maka ndị ọ sị maka ndị na-achọ maka val si chọọ ofu onye ma gịnị jide gbado aka o wee bụrụ ya nke ikpeazụ tupu anyị apụọ nke onye pastọ jụrụ ime ma akpụ ya pastọ ụkọchukwu nke ọwụ na ihe agaghị eme gị na eji ihe jikọta mmadụ na-abụọ na alụmdi maka na ha bịara n'azụ oge amamasị ọwụ nkeji 3 ka nkeji 5 ka ha ji were bịa ihe m chọrọ iji wụ ichere na ọwụ maka ha bịa n'azụ oge mere o ji si na ya agaghị ejikọ ha ọnụ ka o nwere ihe ọzọ ichere nọ ya n'ime ịma na akụkọ bịa karịa nya akụkọ bịa gbazie ya okirikiri kịta bịa karịa ịghọtago maka na nka na-afụzi ndị na-asị na o luru ihe dịka nkeji 40
oge ha ji wee nya oge ha kwesịrị ike iji bịa ha na-abịarọ n'oge mana mụ wee chere na oge eru ihe dịka nkeji 40 maka onweghị onye ga-ama na ọ na-agba akwụkwọ megide nya jegide late nke na 40 minutes ha ekwune Nwada Kindness eje dị n'ebe ahụ ahụgo m onye ji ọbịa n'oge maka ndị ọzọ enwe ndị nke enwe ndị akwụ ịma na-ashịrị maka mụ akụkọ bịakalịa ka akụkọ si were kọọ ma ọkụ nwanne nwoke nke m wee sị ka akụkọ si kọọ ka akụkọ si kọọ akụkọ wee na-asị na ọ dị ka enwe na kekwu dị ka enwe ihe jikọrọ onye ga-agba akwụkwọ na nwata nwaanyị a na-agba akwụkwọ ihe nnukwu ọzọkwa dị dịka ibi ahụ enwekwa ọzọ a nakwa na-achị wee na-akọwa na nwatakịrị nwaanyị na di ya mgbe a na-eme ha mgbe ha na-aga marriage court ha begburu onwe ha na late na mgbe ọbụla na a na-agwa ya mgbe ọbụla ha na-abịa late ịghọtago abọgide ha aka na ntị wee na-agwa ha nekwa ka onye ga-agba ụlọ akwụkwọ si eme ihe ọbụleti ya aga ịghọta ọkọ gị ịmagodo ụdị ihe a sị na adọ ha na-abịa ezigbote aka na ntị mana otu ọbụla o si na wee dịgodi echere m na onye ọbụla gbara akwụkwọ a ga-esi otu a wee sị na ya ma mgbazi akwụkwọ ihe ọbụla ọsọ ya bụrụ bụ ihe melụ echere m na oru iji wee sị na ọma mgbazi ha akwụkwọ ịghọtago ọ bụrụ na ụka bụ ihe a na-aka ọ bụrụ na ihe dịka intaviu ịghọtago ma ọ bụ enwere na onye ọnụ na-elu n'okwu sị gị bịa fịa ụdị ihe anụnwa onye si na ya bụ onye ndu Chineke ịghọta onye ọzụzụ atụrụ onye na-achịkọta ihe na-eme ka Chukwu ihe na-eme ka Jizọs ị na-arụrụ ọrụ ịghọtago ọ bụrụ na mmehie adịghị mgbaghara ama ndị mana chetakwa na Jizọs nwere ebe a si elezi n'ahịa ọhụ ka ndị mmadụ na-ele ahịa n'ụlọ nna ya o were gịnị ihe chụsasịa ndị mmadụ ebe ahụ n'otu o si ihe a na-ekwu okwu ewu ihe ndị oyibo na-akpọ disiplin nke anwa dị iche ana m abịa eji m ihe ikwuru wee na-asaghị ihe ikwuru maka mgbe a kụsasịrị ya ihe mụ na na-aba anọghị ebe a mana ka m jiri godu ihe dị n'akwụkwọ nsọ wee na-agwa okwu onye nwe anyị Jesu Kristi gara ịsị ha ịma ihe mee na ụmụnne m biko kwara na ihe unu megịnị si n'ebe a pụọ jiri o gara iji nwayọọ biko kwara na ihe si ebe a pụọ mana ihe o mere wụ ana m abịa ihe o mere wụ iwe were dịka o ji wụrụ mmadụ ọwụkwa Chukwu bụ wụrụkwa mmadụ na onwe kwa iwe were ome gịnị o were ihe megịnị tụsasịa ndị niile n'ebe ahụ yes aghọtara m ihe ị na-ekwu mana ke mara bụrụ ya bụ izizi ọgwụ ahịa ọgwabugokwe ya ọkemara ọgwabugo ya ịghọta ọgwabugo ya gwa ya mana ndị nke a na-ejikọta aka site n'ihe ikwuru n'ụbọchị nke tata ị na-akọwa na a na-etiri ihe na a na-agwatọbụ ihe kamgbe na-akọrọ ya ka ekwe asị gị na ọ ka asịrị shi wee amara m nke bụ ihe ọbụla m na-ekwu site n'ihe ịgwara m ka m ji wee na-asakwa ihe ọbụla ị na-ekwu osogodi abụ na a na-agwa ya kemgbe ọ bụrụ mbụsị anụnwa n'imekwa mbụsị mmadụ na-agba akwụkwọ mbụsị onye akwụsị ike inwe obi aṅụrị nwee nnọọ obi ụtọ ịbịa nna mụache na o mekazi ya o mefeli oke eziokwu m niile o mefeli oke ọ bụgodị na ọ ya adị ya nsha ọ ka aka mma ọ daa ya nsha ịghọta nwere ike akpa ya akpa larụ n'ute 5 minutes late nne gị na di ga-akwụ 100,000 10 minutes late 200,000 ị daa ya ncha mgbe o weftekwe nnukwu ego ahụ maka ọ ya adị agbagide mgbe o weftekwe nnukwu ego ahụ kwụọ maka na ọ bịaghị mgbe o kwesịrị ike ịbịa ọ bụrụ mmadụ ga-agwa ya nne haziokwa onwe gị nne ọ na-akụ 10:30 ọ bụrụ na ị marụ taịm ahụ ịkwadowe ozugbo mana nkịtị si na ịma mgbazi akwụkwọ onye na-akọta Chineke mkpụrụ obi onye na-arụ ọrụ n'ụlọ ụka ọ dịrị ọnụ mmanụ
ọ dịrọ mma ịghọtago. Ngwa ka m kwuo ihe m bụ n'obi ihe niile na-eme ka mbụ ana m ajụ ajụjụ okwubeghị m ihe ekpebe m nyawa ikpe maka na ị ga-anụ tupu ikpewe ikpe ị ga-anụ na onu onye a ịnụ n'onu onye a tupu ikpewe ikpe maka a na-eme ụdịka ihe a mee a na-etinye nnu na ose wee na-akọ ya akụkọ dịka o si were kọọ ndị mmadụ onwe ndị si na ọgwụ nkeji 3 ka eji were gafee ihe ukwuru tata nwe ndị si na ọwụ nkeji 40 okwe ike ọwụ na ọ karịrị ya nyaawụ tupu ma amawa m onye ọwụ na nna amụ ikpe m anụ na ha abụọ tupu ọ mara m ihe m ga-ekwu mana ị na-achọ iji ụzọ hapụ okwu a. Ana m ahapụ ya mana ana m abịa ngwawane agba ọ wụrụ na a na-agwa di na nwunye a kamgbe na-adọ ha aka na ntị si ha hapụ ihe a na-akpọ African time maka ịgwa nke eziokwu ihe African time ahụ ihe ndị ka ji ndebe anyị aga n'ihu ya nwụ ihe adịghị mma. Esokwa m na ndị o ji tụwa obele ya ọwụ na ị chọrọ ịdụ ka Amerịka ị chọrọ ịdụ ka ndị Germany ị chọrọ ịdụ ka ndị London ị na-eme ka ndị amaghị ihe nji akpụ ya akpụ ị na-eme ka ndị Burundi mana ị chọrọ ka ịdụ ka ị na-arọ nrọ ka ị na-arọ ị ga-ebido gbodu mewe ihe ahụ ịma ndị ahụ ebe ahụ ịnọ be ha na-eme a na-emerụ ụfọdụ na-emerụ ha bịa na obodo ndị ọcha ha fụ na a na-emerụ mmadụ nwụchaa mmiri onye ha tụfue ọgwụgwụrụ na ọhụghị ebe a na-atụ nwunye n'ime ya o nwere ike tinye n'ime moto ya maka ọma na ọwụ otu a ka esi eme o nwere ike ojeruo wee ebe a na-atụfu ihe ọ tụfuo ya mana ọwụ ihe mwute na a na-emerụ ndị ọwụ gakwara mba ọzọ ha nọtaba anyị ha esoro ndebe anyị mewe otu a ha si eme o nwere onye n'ime ha njụrụ nyawa ihe ọ sị m ọsọsọ nke a ya mere na a ga-eme ibe niile adị mma ha na-ebido n'otu bụrụ were gawa o wee bụrụ ya ị gaghị echere mgbe obodo dụchara mma abịa maa iwu si na ọwụ ịtụfuo ihe kwụ ụgwọ dị otu a na-achụgharị ka nkịta na ewu iwe ewu ọwụghị niile ka ekwu enwere ndị ihe mmagworo ịgacha obodo oyibo ihe ahụ ịma ịnọta itinye n'ọrụ ihe enwe ike na-aga aga ọ mara na m ahụ ọwụ na nọ n'ụlọ igbo ọwụ na n'otu onye na onwe si mba ọ mara ụgwọ m ahụ ọnụ ka mmadụ ebe a na-akpọ red light ma nwere moto na-agafe ma nwere ụgbọala na-agafe ma nwere ụgbọala na-agafe ịkwụrụ na-eche emechi gaa o wee wụrụ ya nwanne m ọwụhụ ọbụkwa na be ka ihe a na-anya na ụgbọala na be anyị mba ịnọla ebe a ọ bụrụ na ọ gbara mkpali ihe na-emeghọ gị ma na ishika ị na-akọ ihe ị na-akọ ọwụ na ịma ezigbote ihe mere m n'ụwa ma na nwụrụ n'ụlọ ọ pụtaghị na ndị na-amụghị n'ụlọ na ndị na-etoghị n'ụlọ na ihe ọjọọ mere ha ọwụ ihe m na-ekwu mana ihe na-akọwara gị na ezigbote ihe mere m nwụ na ọ nweghị ihe mmadụ ga-akọrọ ma akọrọ gbasara ibi n'ụlọ ma ọ ibi na nke a na-akpọ township ma ọ ibi ihe abroad onye nwetachara ihe a mechaa nọta be anyị na-esoro na-eme nyawu ihe ọ na-agbụwa m obi maka na a sị na a na-esite n'ụlọ dụrụ mma megịnị wee pụwa ama ọkwanye awụ ihe hụrụ a na-eme ekere ọrụ eke onye ọbụla na-eme nke ọ na-eme mana nke ọwụ na ị na-eme gbaa mbọ hụ na ihe ọwụ na ị na-ekwu na ị na-eme ya ọwụghị ị na-ekwu ya ekwu anaghị eme ya eme maka ọwụ na ị na-ekwu ekwu ị naghị eme eme matụpụrụ gị ọnụ maka dịka radical prophet ọ sị na ahọ ị na-eme eme ọwụghị ekwu ekwu talk not action n'asụsụ bekee otu o si kọọ ya talk not action be action not talk ọ wụrụ otu o si sụgharị anya ihe mana ịmagwo ndị a bekee na-adụ mma ha sụwa ya ka m tụwa asụsụ Igbo a ya m na-agbanịtụ o wee wụrụ ya ọya awụ ihe m nwere ikwu na ebe nke onye ụkọchukwu anyị ma anụ na ha abụọ nnụcha ihe mere anwarịzie m otu m ga-esi were kpee nyawa ikpe maka isi na aka nje ma nyawa ụkọchukwu ikpe na-anụghị onu ya ọ ga-awụ ihe ikpe nyere m nwa
maka ihe ọ pụtara wụ na o nwere izu ya emeruo a ga-aka akụkọ m onye ahụ nọrọkwa ebe ahụ ma ikpe ọ gaghị awụ m ihe ọ dụghị mma nke nwa okorobịa na nwunye ya ma nnukwu onu ha nnụcha ya amarazie m otu a ga-esi were kwa onye ukwuwara mana okwu m chọrọ ikwu na mgbe ọwụna asị onye ọwụna bịa ihe n'oge biko bịa ihe n'oge onweghị ọghọm ahịa dị na mmadụ ịbịa ihe n'oge onweghị ọghọm ahịa nụ ya anụ maka ya nwe ihe awụgwụ ihe na ọma nna ya ahụ ọ marụgwa ya ọ dị anyị n'ọbara ọwụhụ ndị ọcha Trump ga-abịa wepụ anyị ya onye na-eche Trump Trump awụzighị onye isi ala nke ahụ awụgwọ ya onye na-eche Biden nke a ya n'ọbịa o wepụcha anyị ihe a ọdụ anyị nwa ga-eji aka anyị wepụ ya na onwe anyị maka a sị na onye nsị na-agụ na-ebute ụzọ onye na-edu ya eme gịnị esorozie ya n'azụ wee na-aga o wee bụrụ ya anyị ga na-eji oge mee gịnị wee na-akpọrọ ihe hapụ ị na-enye ya were akpọrọ mkpa African time egbuga anyị nya origo anyị rie anyị ribe anyị na mkpụrụ nya na mkpụrụ akwara ọgwa African time onye ọbụla ọ fịakwala arụ ịfụ ndị ọ fịara ezigbo arụ eziokwu mana aka a na-ekwu ya anụ nke amala ka ịmagoro a na-ekwu ya na-agbasa ozi ya na-echetala ndị mmadụ mgbe ọ dị na-enwe ka gị na mmadụ si wee taa agba ịghọtago ịkaba arụ gba mbọ fụ na oge aha gị na onye anwa tọrọ oge aha ga-eji gba izu na ị gbara mbọ fụ na ị na ebe ama ọ pekata mpe ihe dịka nkeji ise tupu oge anwa akụrụ ọnụ ọ dị ezigbote mkpa ịghọtago maka na ụbọchị gị na mmadụ were nkata tata na echi ịbịa n'oge na-echi onye ahụ mere ihe egwuregwu maka na ọ ma na ikpe a na ị na-abịa n'elekere ise na ọ ma na elekere ise ebe ahụ na ọ ga-afụ gị ọ dị mkpa mana onye ọ ga-abụ isi abịa n'elekere ise ọ na-abịa mgbe ọkara gafee elekere isii ọ ya bụ na ọ mara ihe ọ chọrọ ịghọta ga-echi n'isi asị mma na onye a makwa ihe ọ chọrọ na onye anụnwa ịchahụ na ọ dịgo njikere ịghọta ya na iji oge kpọrọ ihe na-enyekwala aka ka esi ewe mmadụ agụụ gị na ndị ma ihe ha chọrọ gụọ gị na ndị chịkọrọ onwe ha ọnụ gụọ gị na ndị isi kpakọrọ ọnụ gụọ gị na ndị ma ebe ha na-eje ọ dịkwa mkpa African time eji eme show ịta anụ ụwa na-achazi anya onye ọbụla na-emepezi anya nwere ịchọ ka iwere nke ya tie ekele ịghọtago ọ dị mkpa nwada ka m bido na eze Ebube Chidi daalụ nne nchere nwa Wisdom anyị na-ekene gị nwanne anyị nwaanyị Florence Tom James daalụ maanyị daalụ ọ sị jisi ike Izuchukwu Igbo TV ị na-agbalị ma daalụ o tekwene nwada Ụkamaka Ugochukwu onye nke sọrọ mpi nwada nekwe ihe o kwuru o dere na oyibo ọ sị this was harder than I thought ka m gụkwa nke ọzọ o dere ọ sị let me recite ABCD ụkwa ABCD ka esi recite ABCD Igbo biko ị nwere ike jee ebe ahụ ọ sị o detegwu ya o dene ABCD ọ sị ABCD have disgraced me ya nsogbu adịghị mana ịgbanị ọ sị mere nụ m ebere ka ike oke mere m ebere na ike agwụgo m ya nsogbu adịghị nwaadị Ụkamaka anyị na gị na-abụ isorogwo n'Igbo TV onwe ya ihe ọbụla dapụtara ọgwụ bụ iso na ndị mbụ eme gịnị akpọ onwe ihe na-eme anyị ga ka m hapụ ya okwu maka na oke okwu adịghị n'ụka mgbede Nwada Kindness o nwere ihe ị nwere ikwu tupu eme ike chịkọta ya okwu o nwere ihe onyonyo achọrọ m ichefu ya o nwere ihe onyonyo imere anyị gbasara na Igbo TV nke ikwuru okwu gbasara n'ezi ihe ahụ ikwuru maka ya ka m bidogoro na gaa n'ihu
Awa nke ị na-ekwu nke gbasara ndị nke ahụ ngwa ha gbasara na Igbo TV. Nke gbasara nya nwaanyị iyi nwoke nugo di. Nwoke nugo nwaanyị. Gbam. Na eziokwu ka m kwuru. Ịma ihe mere onwe ndị na-egebe nyawo ihe onyonyo o ya amagbu onwe na akọwara m ha ka ha nwee ike ghọta nyawo ike okwu. Nwanne anyị nwaanyị a Nwada Kindness Fidelis Chidiogo Ezeukwu eke anụ kpọrọ nkụ na-eji ọnụ. O nwere ihe omume ihe onyonyo mere wee na-akọwasị na ọwụ na ịwụ nwaanyị ma ọ nwoke gụ na onye nụgworo di ma ọ bụ onye nụrụ nwaanyị onwe otu nsi wee na-emekọ ihe o wee na-akọwasị ma ọ bụ onye nụgworo di ma ọ bụ ihe ndị oyibo na-akpọ enyi nwoke na enyi nwaanyị boyfriend and girlfriend ya enyi nwoke na enyi nwaanyị na njọ ị na-eme n'ebe onye nụrụ di na onye nke na-anụghị di na ha nchara inewu otu njọ ka ọ wụ na onwe ha njọ ọ ya wụ ihe o mere ya wụ ihe onyonyo. Onwe ndị na-akọwa mgbe m gere ihe ndị mmadụ na-ede ebe a wee na-asị onwe onye nke si na-etugbu ọnụ onwe gị na-asị na ebe ọ bụ na ha anụbeghị di gụ hapụ ha ka ha kporie ụwa ka ị nwere gwa ha. Onwekwa onye nji n'aka onwekwa onye mkpọ n'ụkwụ kama na aja m si ka m kwuo onye bụ eziokwu maka ịma ihe m ji ekwu okwu a bụ na enwe ihe m na-akwa na-ede a na-edekarị ya n'oyibo apụta abịasị gị do not mock a broke girl because she refused to date a married man. Ihe onyonyo ga do not mock a broke girl because she refused to date a man. Ọ bụrụ na ama ọkụkọ broke girl maka na ọ sị na ya chọrọ na enwere ihe ga-ejikọ ya na married man. Ezi maka mgbe ndị nke dị single. Ị na-anụ ihe na-ekwu? Ana m anụ ihe na-ekwu. Ị na-anụ ihe na-ekwu? Gaa n'ihu. Netwọk m enyebego nsogbu. Nsogbu adịghị. Ihe ga-eme n'ụwa aga m ahazi mana ọ bụrụ na ịbatazie m ga-achọ ka ị pụọ bata ka ị nwee ikike na ndị ụmụnne anyị ndị na-ege anyị ntị. Igbo ọ na-agbana ya na anyị sị ka anyị mee gịnị ka anyị were oge anyị n'ụbọchị nke taa wee mechaa ihe niile anyị ga-eme ka anyị hapụ ime ọsịsọ maka na mgbe ọnwụ na mụ na ụnụ nọ obi aṅụrị na-eme m ọ naghị adịzi m ka m pụọ apụ mana ọ nwekwana ihe ndị ọzọ mmadụ ga-eme mana etere ụgba ma etere azụ aga m eche mgbe m nwere ohere tupu mụ na ụnụ anọ. Ndị Igbo si na a na-ahapụ efe mee efe ọwụ inu ka ọwụ. Mụ na onwe m na ọ nwere otu m si were etinye a na-ahapụ ihe dị mkpa mee ihe dị mkpa maka Igbo dị m mkpa aga m na-ahapụ ihe ndị dị m mkpa na-eme yawa Igbo. Mgbe ọwụ na Igbo na-alụ amazie m ihe m ga-eme mana yawa Igbo enweghị ike na ọwụ mgbe ndụ ọ gaghị eme n'anya anyị. Nwanne anyị Kindness abịachitene. Nwada Kindness ọ ndị na-eme apply for ihe vala ọkwa na ha na-akpọ gị ha na-esend ọha ahụ ndị na-eme mana nsogbu adịghị ọ ihe ha kwesịrị ime ka ha na-eme ya ọkwa ka onye ọbụla buru ya n'obi ma ijekwuru nwoke na nwaanyị sọsọ ihe m ga-eji gasị gị ejekwuru nwoke na nwaanyị bụ maka na eme gị ya ọma ndị gị mma enu ọdị ụmụ nwaanyị mbe n'ukwu abịa ha narụ gị ọlụlụwa ọma ndị gị mma ọ bụrụ na ọ bụghị ya ofu nje aha ka unu ncha na-eme ma mụwa na onwe m were ọyị nwoke ma gụwa na onwe gị were ọyị nwoke ma gụwa na onwe gị na-ejekwu nwoke na nwaanyị ofu mmehie ka anyị ncha niile na-eme. Akwụkwọ nsọ emego ori ka anyị wee ghọta na anyị apụghị ibe n'igwe maka na njọ kachasị njọ anyị na-emegide anụ arụ ịghọtago ọ dị na 1 Corinthians
ịghọtago ọ dị na First Thessalonians ebe ọ dị na akwụkwọ nsọ karịa akara chọọ mebe quoting of the Bible right now ịghọta ife nna-ekwu ọ ka ncha niile ike ghọta ya. 1 Corinthians 6:9 akwụkwọ nsọ si na njọ ndị a niile ya etere ugbo etere ose na ị gaghị abanata n'eluigwe. O nwere mgbe o ji wee sị gị n'ọsọsọ njọ mmekọrịta nwaanyị na-anụbeghị di na nwoke n'ugo nwaanyị, ma ọ bụ sọsọ njọ nwoke na nwoke, ma ọ bụ njọ nwaanyị na nwaanyị, ma ọ bụ njọ enyi nwoke na enyi nwaanyị na-anụbeghị onwe ha. Njọ niile bụ ihe m na-akọwa. Nye ọ na-anụgonu ihe nwanne anyị nwaanyị Reverend Sister Kindness Eziokwu kwuru. Onweghị ihe ọzọ a sị na okwu dị mma, nwe ihe ọzọ na-atụkwasị ya ka ihe ọzọ nwekwa n'ikwu. Nke ya dị Reverend adịghịkwa m Reverend, anyị nọ n'ime ụwa, kama na ihe nji wee kwuo okwu a bụ ka anyị hapụ ị na-atụ aka, ịghọtago, ka hapụ ị na-atụ aka ife onye nke ese gịnị mana kụwa na onwe gị ihe ahụ ịmana ụfọdụ ndị mmadụ si na ha anaghị eri agwa, mana echie maịmaị vie ha erie, onye ri maịmaị erigoro agwa ọnya mana eziokwu ndị ga-asị gị na agwa na-asa ha atọ, mana ibe ya maịmaị, mana enweghị ka ihe echiweta maịmaị na-abụghị bụ iji agwa wee shie ya. Otu a ka ọ dị, ọ bụrụ mmadụ na-eme njọ dị iche na ndị na-eme ịchọọ ka ikwu onye ahụ, ịchọọ ka isugbuo onye ahụ, mana gịwa na-eme njọ nke gị kọchinata onwe gị. Ọkwa Chineke nna Jizọs sịrị ime a na imerube njọ bụrụ onye izizi ga-ewere okwute tụọ mee maka niile ha ncha niile, onye ọbụla eji nwayọọ nwayọọ na-edosa okwute ya, maka na ha na-eme nke ha na nzuzo, mana onye nke ejidere aka achọ ka egbuo ya. Ịghọta, ndị niile na-akọcha ha na-abụtasị abalị agba aka, mana ha dete nke onweghị ha na-edete osho nya ị na-akọwa na iji were maatụ ndị otu achọghị m ịma atụ ahụ m ebe ị na-aga. Isi na ịma ebe m na-aga ebe ị na-aga ka ebe m na-aga ọmụmatụ ahụ ị na-atụ ịma kịta o nwere ihe ọ na-adị m ka ọ ya ka ị chọrọ ngwakwuo ị ga-ebu ụzọ gwa m ebe iche na m na-aga. Ọ bụrụ na ị kwutere aga m asị gị na aga m ewenere gị aka elu na ọ bụrụ na ị kwute ya. Oke, ihe m na-eche na ịchọ ikwu bụ dịka ịma atụ ibebasịbazịa m ọ pụtazi na ọ ka mma na onye chọzi ime njọ ịghọta ka ọjọọ so gaa n'iru mee njọ ebe ọ bụrụghị ebe ahụ nke obi m. Ihe m chọrọ ịgawa maka otu isi were kwuo na ịma o nwere inu ndị Igbo tụrụ sị na ọwụ na mmadụ niile na-eri, o nwere otu esi kwuo na ọwụzi nkịta niile na-eri nsị nọ nke afọ nkịta niile na-eri nsị, ọzi nke eriwezie o hichazighị ọnụ, ọ nọzie n'ọnụ amarazie na o riri nsị. O wee bụrụ ya ịma ihe mere ha ji wee na-agba nwanne anyị nwaanyị Destiny ọkpawo. Ụfọdụ n'ime ọnwụ ihe ha na-eme ọwụ na mmadụ biko ka njọ mmadụ imere mmadụ ibe ya mara ọwụ ihe ọjọọ. Ịma ndị mmadụ na-eme onwe nwoke na nwaanyị dị na mma, o nwere ibe obi na-agbawa. Eche m na o tụtara n'ihe mere o ji were bịa mee nyawa ihe onyonyo were taa True to God, nke m nwa na onwe m chere na ọ baghị uru nyawa na onwe jiricha ma aha na-eme ọbadụghị uru. Ọ bụrụ mgbe ihe m ga na-eme aga m na-akwado otu m ga-esi were wepụta ụgbọala ọzọ. Ọgwụ na ọnọ m n'obi adụm mgbe wepụta ọzọ ọwụ na n'ihe a na-akpọ ọbara mgbali elu ịhụgoro ya ha na-ekwu ihe menụ ndị ahụ na-ede ihe ahụ si na onye dere ịbịa na kọmentị ebe ahụ idere onye ahụ gwa ya sị ya na ị na-achọkwu na ebe ọnwụ na ọma maka ndị ahụ na-ekwu ya ọ pụtara na ha macha ihe niile maka ọnwụ na ha ejighị infọmeshọn agaghị esi ya na biko ya gwa na unu ga-eke 50-50 ya chọrọ
so we were ihe no n'ime bụ na asị na nwatakịrị kpakara ibie na nkụ asị na ọ kpara n'ajọ ọhịa nke wụ eziokwu nwa amadi a Nwada ọ na-agba mbọ ma ihe gbasara onyonyo ndị Igbo kpọrọ ya wụ na ọ dị consistent ọ na-eme ọfụma ọ ihe ndị mara aghọta gbasara ihe gbasara onyonyo ihe na-eme ahụ imechi ọnụ ihe ọwụ na-eme ahụ ahịa ọwụ na-emaghị odoghị anya mechie ọnụ gị maka o nwere ihe ụfọdụ ị ga-eme ikwu ime onwe onye iberibe onye na-eme ihe onyonyo dịka ya nwa ịmaghị ọhụhụ gwa onye bara na-abịa ịmaghị otu o si wee na-eme achọghị m ịbịa agawa na nyawa ihe ọ pụta na ọ na-eme ihe onyonyo na ọ gaghị aga na-emekwa ihe ndị ọzọ ọ ga-eji wee na-enwetakwa ego maka o nweta 1 naira o nwere ike si ịma ihe mere ka m were 50 kobo ti n'ebe a o nwere ike 50 kobo ahụ a na-amụtakwara ego ihe ndị ọzọ ihe a na-ekwu ụgbọala a na-erere ụgbọala ọwa ego one ọ wụzi ndị mmadụ na-agụ ji gịnị nwa ilekwa anya ịna-anya moto ahụ ọ gụrụ ọ pụtaghị na ya wụ ihe kacha moto niile wee daa ọnụ mana onye ọwụ na-ahụhụ mmadụ n'anya ahụhụ onye a n'anya mana ihe nna gị ihe mmadụ onwe m eche m na imirikiti ndị mmadụ na-afụta ụmụ nwaanyị na-eme ihe onyonyo ka ga-asị na ego adịrọ na Nollywood maka na ọ bụrụ na ị na-anya na ndụ Linda Ikeji arọ gara aga ifuru ụgbọala ogoro onwe ya autobiography wee gogide akpa ruo arọ n'ọdị gogide akpụkpụ ifu ebe obi mana enwere onye ga-apụta mepe ọnụ sị gịnị kedu nwoke golia nke a na nke ọzọ maka ha na-eche na ọ na-agba mbọ nke ha na-afụ anya na ihe ọ na-eme ga-enye nwunye udo ego anwa ịghọtago mana onye na-abịarọ nso mara ihe a na-eme na Nollywood ịma nkọwawu maka na ụmụ ndị a niile kịta anụnwa a na-afụ iru ha ndị na-eme ọfụma a na-eme ha brand ambassador ịghọtago ha na-asaịn deal na ndị ụgbọ nke ọbụla asaịn ihe a na-ekwu okwu ya bụ nde kwuru nde a ji eme ihe ndị a niile ha bụchi influencer ịghọtago a na-akwụ ha ụgwọ onwe ndị ga-abụ kịta anụnwa nwee ihe ha na-eme kwụsị gị iwu iri na ọ chọ ka Mercy Johnson nọ ebe ahụ agwaghị ekwu na Mercy Johnson ji abịalụ mmadụ mmemme ịkwụ ụgwọ Mercy Johnson na-abịa enwekwu otu ọzọ esi akpata ego anwa ọ bụrụ ihe niile mmadụ na-eme na-enweta ego ka ọ ya abịa n'iru akwụkwọ Facebook maọbụ na Instagram bịasị gị na ihe ọ na-eme sọ ndị ọ chọrọ ka ị malụ ka ọ ga-egosi gị ọma ngosi gị ndị nke ọ na-achọrọ ka ị marụ mana ndị mmadụ na-afụta na Nollywood na ego adịrị ya ọ ya kpatara enwezi ihe ọbụla onye nọ na Nollywood mekwasị na ụmụ nwaanyị asịzịa na nwoke dọnyere aja n'ukwu ịghọtago mana ịnekwa anya nke bụ eziokwu bụ ma ịdọ egwu aja n'ukwu kwanụ ọ dịghọ mfe maka enwere imekite ụmụ nwaanyị na-achọ ndị ga-adọnye ha aja n'ukwu ma ha pụrụ ịghọtago so ọ na-adị mkpa onwe ka mmadụ si mebe ọfụma gaba n'iru anyị agba mbọ ka anyị sitikwanụ nne daalụ ọ ya abụkwa na ihe ọmalukwe gị aka mmadụ ahapụ ka ebe na-etinyere ọnụ na-asị kedu ihe ọ mere nke a na nke ọzọ dịgo ka asa ya otu n'ụdị ihe ndị ọ na-adị mma Nwada Kindness ugbu a na-akụkọ apụtara o nwere ndị na-amabụ na ya onwe amadi na-eme ihe onyonyo ka m gwazie gị ihe onyonyo ya asalụgwọ ọkụ ndị gbara na-aghọtakwana ihe a na-eme ọnọrọ ka ndị jere ije bụ nwanne ha Joseph were tinye n'ime onunu si ka emewutie mgbe ahụ ị na-eme ka imewute mmadụ ekwensu ahụ ị na-arụ ọrụ ga-abịa sị gị ntọọ ịma ihe bụ na ị na-arụrụ mmadụ ọrụ onye ahụ abịa tọọ nụ against sị gị ntọọ ekwensu ya abịa sịkwa gị ntọọ n'ime ya anyanwụ ihe awụ ihu ihe ọma na-emere mmadụ hapụ ị na-akọ m ịgbanwe na o si wee nweta ya gbasa ha ihe ekwekwe n'ihe awụ ka o nwee ike dịrị gị na mma maka a chọrọ ka ndị a na-enyere aka nwee ike penata maka ị na-eme ihe ị na-agba onwe otu ịgbazi onwe otu ihe eme ike sie ike mgbe ị na-edoneti ego ọ nke bụ eziokwu maka iwu ndị niile na-ekwu ha bụ ndị na-agbagharị for giveaway ndị niile na-asị ya ebee ka ego asịpụta handbid na nke ọzọ onwe ka osisi na ọ na-eke 1 million na peji akịta ha ncha niile bụ ihe ga-abịa gwa ya na mma ha nọ n'ụlọ ọgwụ 30 years ago ha ncha niile bụ ihe ga na-agbagharị for 5,000 naira giveaway
mana ọkwa sọsọ o nkwere ndị ịgwakwa nke eziokwu ịma ihe entertainment a ihe ha na onwe ha na-eme ihe ndị oyibo na-akpọ ha na-ebi ife onwe ha kwa onwe ndị ha pụta kwuo ya maka ọ ga-eme ha kwuo ya ọ dụzie ka ihe ha na-emewu eruo ha mere onwe otu mmadụ si wee kwute ya ha mere na-eme gịnị ha na-eyiri onye ahụ aja mana ihe na-akọwawo ma ị pụtara apụta kwuo ya ma ị na-eyi mmadụ aja kwuo ya ị nwere ike si na mmadụ ahụ gị mara Chineke nọ n'ahụ gị izu ike oge eju na ị na-eri na efere nkụwa apụta na ị ga-eriwe na efere nkụwa mgbe ebighị ebi onweghị ihe nọ n'ụwa na-adịgide onweghị ihe ọwụna nọ n'ụwa na-adịgide ụgbọala anyị na-ekwu okwu na maka nwa mgbadi ya n'ahụ 10 na-abịa nnọọ nwezighị ihe ụgbọala ahụ ga-awụ ọ ga-enwezi ndị ya otu akọ dị n'ụlọ mgbe anyị na-etonite o nwere ụlọ anyị eme ahụcha ebe anyị na-enye anyị chọrọ ka anyị rụọ dịka ụlọ mgbe anyị toro ejezie elu ụlọ gị na ụlọ asịghị kwado ji ebiri ebe ahụ ebi ihe niile na-eme gịnị ọ na-agbanwe onwe ihe nọ n'ụwa na-adịgide onwe onye hụrụ ihe ọma mere eme gịnị biko nwee obi aṅụrị soro ihe ṅụrị ya isikwa na ihe ha ṅụrị maka onwe ihe nchọpụta na ihe ndị gbasara ndị mkpọzi ya ndị ojii mgbe ọbụla ị na-asị onye ojii ya wepụ aka n'ọkụ mgbe nke onye na-eti isi ya ike ha na-eme ka ụmụazị ịma na ụmụazị ị na-asị nwatakịrị ya wepụ aka n'ọkụ mgbe nke onye na-eje mgbe ụfọdụ hapụ ya si ya gịnị mgbe ụfọdụ hapụ ya oretu ya ya mgbe ụfọdụ hapụ ya oretu ya mgbe ọnwụ na ọ hụrụ ihe ọwụna dịka ọkụ ọ na-eme gịnị ọ na-agba ọsọ o nwere ihe nwanne anyị nwoke Uche Ogbuagụ kwuru na ihe ntọọchị ya maka a na-ekwu maka ndị na-anyụ nwamịrị ebe ahụ ojede stop urinating here by police order ndị mgbara na-anyụ stop urinating here by court order ndị mgbara na-anyụ dịcha ihe niile ọ na-ede ndị mgbara na-anyụ mgbe ahụ ọ ga-adezie si mme gịnị please bring your urine here ga were akwa red ma ebe ahụ na ụmụ ihe ndị ahụ mgbe ahụ si ndị mmadụ ha wetawezie mgbe ahụ ka onye ha mere gịnị gbawa ọsọ so mgbe ụfọdụ ị ga-eyuzu ya ndị oyibo na-akpọ reverse psychology yuzuo ya ihe na-awọ mgbe ị na-asị ha emezina ihe a ndị ba echa dịka ihe anyị na-ekwu maka ihe ndị bịara n'azụ oge nke m gwara anyị ka m enweta ozi tupu amara m ihe m ga-ekwu anaghị m agba ya na ọdụ ihe ndị oyibo na-akpọ possible na a na-agwa asị ha ụnụ abịakwana ihe a n'izu ahụ na ọnwụ na ịnwe anwụ abịa n'azụ oke na ekwe ịmakwa ihe ahụ ndị oyibo na-akpọ ya disrespect ihe ahụ ihe nkụzi ihe to ndị ụfọdụ ọnwụ na ị na-eme asịrị bịa ihe na-abịa n'azụ oge ana m asị na ihe ndapụta na-adapụta mana ọ ga na-adapụtazi izu ọwụna o nwere ihe onye ọwụna ma onye a na onye anaghị abịa ihe n'azụ oge ome ndị mmadụ gasị ma onye Nwada Kindness gwuru ojikwa oge egwuregwu onye ọwụna ekwuchitere gị ọnụ mana mgbe niile ị na-abịa n'azụ oge ị na-eme ọsọsọ na obodo ahịa nke ị ga-eme imerie bịa n'obodo ndị ọzọ ọkwa nọ na US ka ihe anụnwa mere na enwere ike onye ga-agba akwụkwọ n'ọrụ onwe ya na mana aka ihe a na-aga ọkwa ya onweghị akụkọ enwere oge eji eme ihe ọwụna a na-eme ihe ọwụna nwere usoro ihe ọwụna nwere oge onweghị onye na ibie na-akpara isiokwu otu esi emerụ ejelu na ụlọ akụ ma ọ bụ ihe ndị ọzọ abịakwuru n'ahịrị na line ị bịara ebe a ị chọọ ka mmadụ ị ga-ahụ onye bịara ugbu a ọ hapụ ibe niile gbara jee n'ihu ihe na-akacha atụmanya wụ na ndị niile nọ ebe ahụ kwesịkwara ikwu ekwu si ya nwoke m jeenụ n'azụ o nwere ike onwe onye ga-atụpụrụ ya ọnụ onye ọbụla na-eni ekpe mana ihe dị iche na ebe ahụ na ebe ụfọdụ ebe ndị ọcha wụ na sọsọ anya ndị mmadụ ga-ene gị mgbe ahụ izuzuru nyawu ihe sọsọ anya a ga-ene gị ị ga-ama na izuzugwo ọ bụrụ sọsọ ya o ịbịa ha ịwụrụ onye mbụ ịkwụrụ ụgwọ onye nke ọzọ bịa anaghị ha asị kwụrụnụ onye ọwụna amaragwo n'ọhịa o kwesịrị ime onye ọwụna na-akwụ anwazi onye si na isi adịghị ya mma jezi
eneghi anya ịghọtaghị nyawa anya sign ahụ enyere gị ị ga-ahụzi onye ga-agwa asụrụ bekee excuse me there's a line over here iji ime gaga onye nke ọzọ asị tupu ị mara ihe na-eme o nwere ike izu ahụ enwere ike sizie pụọ na ihe eme gị agaghị ahụ ihe gbasara ihe eji maka ya mmụta ihe mana be anyị ọwụ ha na nwanne mmadụ ma ọwụ ihe a nọ n'ihu ebe ahụ tupu ịma ihe na-eme bịa ị na-ekwu okwu ị nwere ike kwụsie okwu ike ọ sịghị na ya ga-ahụ maka that day gụnawa ihe eme gịnị tupu ọ ya ihe na-emechi obodo anyị iji eteka ihe aka tinyela anyị akali mana dịka m si wee kwuo ọ ya ihe anyị kwu wee nọrọ ebe a nke ọwụ na anyị ma ya eme gịnị anyị etinye ọnụ wee na-ekwu wee nwee ike na-agbasasị ihe maka na nyanwụ ihe etene aka ọ nọ anyị n'ọbara ọ ga-ewe oge ndị oyibo na-akpọ ya oge take time enwe ike nyanwụ ọkpụkpụ gbajiri agbaji enwe ike na-enwe ike na-agbakwa ekwe ya ebe ndị o kwesịrị ịnọ ihe African time biko ọwụ na ị na-eso anyị maka mgbe ụfọdụ ihe na-eme ekwesịrị m mgbe ọwụ na anyị kwesịrị ibido kpọm mana mgbe ụfọdụ ọ na-ahụ m ka ọ na-esi n'aka ọ na-esite n'aka ndị anyị na ha napụ na-eme ihe eme ha kpọm anyị kwesịrị ibido kpọm obodo ọwụ na-ejighị oge egwu egwuregwu obodo ahụ na-aga n'ihu na-ekwu obodo ọwụ na-emeruo ha were oge na-egwu egwu ihe niile ga na-eji ha na-egwu egwuregwu anaghị ekpeti ya n'ekpere o anaghị asapụkwa ya n'uchu bidokwa ugbu a jee na Atlantic Ocean nyipụsi efe gị sawa ya bido ugbu a onweghị na-asata ka m na-adụ mma mmadụ igwu onwe ya eziokwu maka ya nwe otu a na-asa ọsọsọ Naijiria ka a na-asa ndị ọcha anaghị asa ochu mana ha na-aga n'ihu ha sịkwa ziko ikwere maka jụọ ndị ọcha o nwere gasị m na o nwere otu ha si asa nke ha o nwere ike nye ihe ọmụmatụ nsị mgbe m ga-ajụ ya ajụ abụọ na atọ ọ mara na ihe ahụ a na-akọ ọ banyeghị n'anya ya o wee bụrụ ya onye Chineke na-enyere aka enyere onwe ya aka Chineke na-enyere aka na-enyere onwe ya aka o wee bụrụ ya Nwada Kindness ị ga-aga n'ihu kene ndị mmadụ mana tupu ikene ndị mmadụ ara maka na agwakwa ndị mmadụ onye na-esonyebeghị Nwada Kindness mana Instagram mana YouTube na ụmụ ihe ndị a gbapụ ọsọ ga-asonyere ya gazie n'ihu gwa ha ihe ndị oyibo na-akpọ ya handles biko kabarụ sonyelu m na Facebook Kindness Ezugwu Vlog blog a bụ VLOG blog a ije ebe ahụ like follow ịbịaza na Instagram @kindnessfidelis ka m na-aza na Instagram @kindnessfidelis dịka ofu afa ịjezie na YouTube Kindness Ezugwu TV ka m na-aza ebe ahụ ịchọzie ka mụ na gị na-abụ zụkwa afịa maka na ana m enwe ụmụ uduakwa Grateful Heart igita efugosi iri ọmasị ya mma ma akwa ma ekwe ya akwa ana m enwe ya idezialụ m ozi maọbụ na Facebook o maọbụ na WhatsApp 07065131420 ụmụ akwa masịrị mma ụdị ife anụnwa Grateful Heart yi ana m ele na-akwa ịgatago delu m ozi na WhatsApp 07065131420 inwe ike ọta nke ga-amasị gị. Ndewo idepụgo onye awa ịma o nwere ihe wụ na ndị oyibo na-akpọ mmadụ ime ke use of opportunity nyawo ohere ọwụna dapụtara gị iwere mere ihe ihe mere o ji adị ka anyị ọ na-agba mbọ ị na-enyere ndị mmadụ aka wụ na ahụgo m na ndị Igbo anyị na-agba mbọ dịka nsi were kwuo anyị adịghị perfect na ọkwa ndị oyibo mana anyị na-agbanị ka anyị do na-ekwe nwanne anyị nwaanyị Kindness mgbe ọ bụla enyere ya ohere ka onye ha ndụrụ ya kwuo ihe ọ na-ere gbasawa ihe ya mana nsogbu adịghị ọwụ ofu mmiri na-etinye iwu gbamgba ahụ a na-ekwu ọ hapụ na ọ zụgụrụ injinia na-arụ ọrụ redio steshọn na-ele ihe ndị a na-eme ihe ndị a echi ọ ga-go ụgbọala na mmadụ asị n'ọwa Igbo TV onye ahịa ya na-agba na-eme program ego
No ya onye gotere ụgbọala. Ihe eme m gịnị? Ya ma anụ m ọla. He gotegodi egote bụ nke m. Gotegodi egote na agbakịta achọrọ m ka nya ka m gbanwee ya. Ịghọta mgbanwee nke a na-agbakịta egotegodi egote ha bụ nke m abụghị ka a na-akọ akụkọ. Igbo si kacha njọ na ha ga-afụ nke ahụ ị na-agba ị na-agba ugbu a hụ na o nwekwara nke ị na-agba mbụ. Anya ga-ekpuchicha ha. Ọ izu ihe agbanwe ya. Ka a ga-atụ ebe enyeweghị. O nwere ihe nwanne anyị nwaanyị dere nwanne anyị Florence Tom. Biko gwupụtatara anyị ihe o dere ebe a. Ewo. Florence Tom James sị, kedụkwa n'ihe ji eme ya aga ebe ị makwa na o megidere akwụkwọ nsọ. Nwada Kindness. Ọ dị ka m ga-enyere gị aka za anya ma ajụ maka na maka nke bụ eziokwu na ọwụ na m ga-enyere gị aka za anya ma ajụ mana nke bụ eziokwu na aghọtacha m nya ajụjụ. Aghọtacha m nya ajụjụ mana ọwụ na ị ghọtara gaa n'ihu zaa. Mgbe aghọtara m ya ka m kọwara gị aka ihe maka zaa ya. Ngwa kọwara m. Okay. Ị mara m mgbe m na-ekwu okwu nya inwe ọyị nwoke gịnị a na-abụ na akwa iko mana ụlọ anụbere anụ maọbụ inwe nwoke ugo nwaanyị gịnị a na-abụ na eme ọyị ọ na-eru n'isi mmiri ga-ewere ihe ọma mana gịnị a na-abụ ọ nwere psychic ka ịbụ ọ na-asịzi m kedu ịkpatakara ụmụnwa ka ji wee na-enwe ọyị nwoke wee na-eme ya ewere ihe ọma na-aga ebe mma na o megidela akwụkwọ nsọ. Ọ ya bụ ihe ọ na-achịkọwa ebe a. Ngwa gaa n'ihu zaa nke a eche m na ị na-azanwu nke a. Eche m isi m kọwara gị. Ama m nọ ihe ọ jụrụ mana ọ dị ka o nwere ibe ntị ọ na-aga ama m nọ ebe ahụ ebe ọwụzi na ebe ahụ ka ọ na-aga biko ọ bụla ebe ahụ iche ka ebe ichegoro ka mmarụ enwekọbụla ebe ahụ iche ka ọ dị na dị ya Nwada Kindness gaa n'ihu. Onye ka nne kere ebe iche na ọ na-aga maka o nwere ka ọ bụ na mụ aghọtafere ya ịghọta. Eche m na ịghọtafere ya maka na ọ sị kere ihe iji wee na-eme ya site n'ihe ikwuru ikwetara na ị na-eme ya maka eche m na ọwụ na ọ jụrụ sị kedu ihe mere ijiri nwee ọyị nwoke. Ọwụ na ọ jụrụ ya o nwere ike wụrụ ihe ahụ m na-eche mana ọ sị ka ihe mere iji eme ya site n'ihe ikwuru ikwetara na o nwere ihe ị na-eme. Mụ na onwe m amaghị ihe ị na-eme eme m ji esi jiri aka ụzọ ka m hapụ ịga aza ya mama. Ọwụ ihe ikwuru ka m ji amaghị ikpe gaa n'ihu. Ya ajụ jụrụ gị. Ekwe ahụ m aja dịrị ya. Nke bụ eziokwu bụ ị na-anya nna anyị ncha niile ọ bụrụ na atụchawa aka akwụkwọ nsọ si na onye na-anaghị eme njọ nya onye na-eme obele njọ n'ofu mbọsị ọ sị na ọ na-eme njọ 70 times 7 times. Ịghọta njọ abụrụ sọsọ oge ịkwala iko. Ọ bụrụ na ịgụọ iwu nke Chukwu ị ga-afụ na enwere imirikiti iwu edere ebe ahụ ma ịkpọ mmadụ iyi ma iwere ihe na-abụrụ nke gị ma izu ori ma ufu obi ma ịgbara mmadụ ama asị. Ịghọta njọ dị ebe anwakarị mana nke anyị ji wee bụrụ mmadụ nke anyị ji wee mụrụ mmadụ dịka ndị otu Kristi maka na imeji akwụkwọ nsọ delụ wee tụnyere onye na-eme omenala tụnyere onye na-agọ mmụọ ma ọ bụ tụnyere onye okpukperechi nke ya abụrụ Christianity. Ị na-eme okpukperechi ka ị na-agọ mmụọ ka anyị mara otu anyị ga-esi wee na-ewe azịza anyị na-aza ka anyị mara otu anyị ga-esi kpee gị ikpe. Kedu nke ị na-eme? Amụnye m n'ụka. Ekwenyekwa m na Chukwu. Ekwenye m na Chukwu dị. Ịghọta ekwenye m na Chukwu dị
mana abụrụ m onye na-eji ike eje ụka. Na ị na-edowe iwu nke Chukwu. Ana m anwụ ike m idosi iwu nke Chukwu eye. Ịghọta, ana m anwụ ike m ido, ana m ekpekwa ekpere na-agụ akwụkwọ nsọ m. Mana abụrụ m onye na-ebu ụka n'isi. Ịghọta, mana ana m ekpe ekpere. Ihe omenala na-amasịkwa m. Ihe omenala na-amasịkwa m. Ịghọtago. So na-aka ọ dị. Anyị nwa na onwe anyị ha ji bụrụ mmadụ, anyị na-agbazi mbọ. Ịghọta, na-afụzi ka anyị ga-esi na-esepụ aka na njọ. Ịghọtago. Ihe anụnwa m mana ọ na-etinye m na njọ. Akwụkwọ nsọ si ọ bụrụ na aka nne gị ga-eduba gị n'ọkụ mmụọ, gị mee gịnị? Gị bepụ ya. Ibepụ ya ahụ apụtara na ị ga-ewelu mma gbujikwu ya. Nọọ ihe agha ga na-eme gị ka ị na-eme njọ. Ihe ahụ ị ma na ọ bụrụ na ikiri ihe onyonyo arụ atọba gị ụtọ. Ịghọta, ịgbaba mmiri. Ị maa na ụdị ihe ahụ ị na-ekiri ịkaba arụ kwụsị na ị na-ekiri ya, ma ọ bụ na iwelu ndị ọyị na-edufie gị ụzọ. Ịghọta, na-eme gị na-eme njọ, na-eme mpụ, ịkaba arụ gbujipụ ndị anwa. Ịghọtago. Ihe dịkwa na idose onwe mmadụ nsọ bụ ihe ọ bụrụ ihe ga-eme n'ofu mgbe. Ọ ihe a ga na-eji nwayọọ nwayọọ. Ịghọta, nwayọọ nwayọọ, ị na-ekpekwa ekpere, ị na-agụ akwụkwọ, na-asịkwa Chineke nna, na-asịkwa mmụọ nsọ nyelụ gị aka ka ị nwee ike dobe iwu Chineke ị chọrọ idobe. Na-aka ọ dị. Ịghọtago. Bụrụ na mbụ m onye ome njọ nke ị nọ. Agwa m ya. Onweghị ihe ọbụla ịzara do mma ma ọ dị njọ. Ihe ọbụla ịzara onye ịzara wụ my forest Tom James, ọ ya wụ onye jụrụ nyawa ajụjụ. Ọ wụrụ mama. Ya megwa ka mmalụ ma azịza zara odokwere ya anya. Ma ọ ma gaa n'ihu derie maka ịna-anya ndị ihe ndị na-ewepụta ebe ahụ ndị si na ndị ha na-akpọ ya YouTube wee depụta ozi. Ọ na-adịrị m mfe iwepụta ebe a karịa ndị nọ na Facebook. Ọwụkwa na ị naghị esonyere anyị na YouTube, ịma na o nwere ihe ndị na-eme isi ma ọwụkwa ndị bekee, maka ọwụ ihe niile ka anyị na-eme na ebe Facebook, face me and face you. Anyị na-ekene ụnụ. Anyị na-ahụkwa nwanne anyị nwoke Nwangwu Chinedu na-ekene n'ụzọ pụrụ iche. Ọ sị ka ekene onye ọbụla. Anyị na-ekene nwanne anyị o darụrị nne. O wee bụrụ ya, a sị nnọọ ka m wepụta ohere ka anyị mee gịnị mụ na ndị be anyị, ka anyị mee gịnị ka anyị nọ. Ị na-anya ya anaghị anọ oge ya, mana anyị wepụtara ya wee oge mee ike mee gịnị kparịta ụka. N'izu ụka ọzọ na-abịa anyị ga-abịaghachi. Ihe anyị nwere buru ibu, mana dịka m si were eme, ana m agwa ụnụ ihe anyị nwere mgbe ụfọdụ. Ọ ịbịazie i werezie anya mee gịnị ndị mmadụ ga-abịa, ha ga-abịa nọnyere anyị. Na izu ụka gara aga anyị na nwanne anyị nwoke Mr. Raw nọrọ ebe a. N'izu ụka ọzọ na-abịa nwanne ọzọ ga-eme gịnị, ọ ga na-anọnyere anyị. Amatabekwenụ nyawa agwa ma obis amata onwebeghị ihe bidoro ebido. Anyị ka na-ebido. Ọwụ ndị na-agụ akwụkwọ nsọ asị na anyị ka nọ na Genesis. Ka ya na-agwa Genesis n'Igbo. Genesis bụ Genesis na Igbo na akwụkwọ Exodus kwan. Kezi nke bụ akwụkwọ mkpughe, oke Revelation. Kedu ihe a na-akpọzi ya? Ịma na Igbo Baịbụl a. Ịzata ya ịma na ihe so wee mee Igbo TV challenge, even though na-ewo ya ịdụ disqualify maka ịwụ one of the co-hosts. Ịzata isoro ịma na Exodus na Igbo na Baịbụl. Exodus bụ Exodus oge ya aga na ịmaghị ya wụ na ịmaghị ya. A na-akpị ya akwụkwọ ọpụpụ. Akazikwa ka makazi ga-agụ akwụkwọ nsọ ahụ. Ana m agụ n'oyibo. Ịfụrụ ndị niile anọ n'ụlọ nka wee na-eme ihe gbasara Igbo. Ekwesịrị iweta ụnụ mara ihe eme ụnụ.
Ọ dịkwa egwu. Mba na-emekwa ọfụma hapụcha ọ bụ maka Igbo ọ bụ maka mba agbaghara eche m na ọwa ọpụpụ ọ bụrụ na m enwetaghị biko ndị na-ege ntị biko dekwenụ ya ahụ m amazuo m ihe ụwa ọ bụrụ na m abọtaghị ya asụkwa na enwe eze Imo Chukwudị nwanne anyị daalụ ọsọ Genesis bụ mbido akwụkwọ mbido kwapụ bụ mbido na ya Exodus wee bụrụzie mana ajụ nụ onwe nke nsiri ọwụ na ịzata Exodus mana ikwu nọ mbido ịsọ ahụ Genesis ka a na-akpụ ya ịchọ emecha ihe onyonyo a ị gagagharịa ihe isi m na ọwụ Genesis ka a na-akpụ ya mana mmetere si na akwụkwọ mbido na mana ọwụ nke ahụ Exodus ka ma mana o nwere ihe emebi ama m na Psalms bụ abụ ọma ama m Proverbs akwụkwọ ilu First Peter, Second Peter amacha m ndị anwa were ihe m chọrọ ikwu mgbe ahụ tupu mgbe ya wara anyị erubedoghị na akwụkwọ mbido ma ọ ruzie na ọpụpụ anyị ka na-ebido tupu anyị eruo na ihe ndị na-akpa aha tupu eruzie na mkpughe anyị ga nọ n'ote aka tupu anyị eruo na mkpughe akwụkwọ mkpughe wee bụrụ ya ọwụ na ị naghị esonyere ọwụ na ipinyebeghị aka isi ike pịa aka ọkwa ndị nwetaghị ihe ndị oyibo na-akpọ notification ọrụ ha mgbe ahụ jee na dee Igbo TV jee ebe ahụ ị ga-enweta ya ọkụ ha elekere 9 ị ga-enweta ya na Mọnde onwe ihe ọzọ a na-akpọ Mọnde na asụsụ Igbo Mọnde EDF bụ MONDE onye ha na-ede ya n'Igbo ma edebezie ya edewe kedu otu isi esi ede o nwere otu isi ede Mọnde n'asụsụ Igbo na bekee nke onye mere nji were chọọ Igbo TV challenge ya ihe m na-anụ na-atọgbu onwe ya ọ na-atọ o sira na mụ bazie na mme nsogbu adịghị ịzatara ya Monday ọwụ ya ị na-achị m n'ụkwụ mana Chineke nnefe siri ike mana ị na-agbalị Chineke bụ ewu anti-five Chineke m is the nsogbu adịghị ndị oyibo si nwanne anyị nwoke soro oyibo si now because na Chineke nna na-agọzi because of his consistency and persistency in otu si gọzi onye nwe ya mana ọkwa ya mere Chineke ji agọzi because of your persistency and your consistency nsogbu adịghị ịma mgbe ụfọdụ ka m hapụ ya anyị na-ekene onye ọbụla ndị nọnyere anyị n'ụbọchị nke taata na-asị nke onye chiri ya megịnị ya zere ọwụrụ na ọwụ ụtụtụ na-akụ ebe ị na-asị ụtụtụ ọma ọwụrụ na ọwụ oge ehihie nke anyị na-akpọ njọ nke a nwada njọ nke ịzata ya ịzata nke a
ị gaghị azata ya ka hapụ ịjụwa ya ka hapụ ya. Jụọ ma zatara ịza ya. Aga m azụ ya mana ịzata nke a ka ihe anyị hapụgoro ihe ọ bụla ị ga-emere m hapụgoro ya first. Kedu ihe ịma ọkwa mba na-achị ka ihe ga-emere m ọ kwesịrị ka hapụgoro ya. O nwere kịta nzọta ya mana jụọ. Otu isi agbanwe obi gị ndị oyibo na-akpọ ya ichenji na mind gị with respect. Kpọọ okwu ahụ afa, kpọọ ya afa ka m buli ya n'isi. Ihe menụ ọwụ na ịzata ya ịma na ịma ihe menụ ka a hapụgodi ya ịzatagodi ya. Kedu ihe ndị Enugu na-akpọ ehihie? O nwere ihe ndị Izuọgụ na-akpọ ehihie. Ịzata ya ihe ọ bụla isi emere gị n'Igbo TV anyị emere gị. Ihe ndị Enugu ndị Izuọgụ arọ ndị Izuọgụ na-akpọ ehihie. Ị nweghị onye ndị Izuọgụ ịma? Ofu onye Izuọgụ gị m chọrọ ka mụ na ya na-abụghị o nwere ka agwụ ya dị ọcha ya dị ka eme onye ọbụla n'aka ya ka m eke esi maka ya mana ụzọ ya adịrọ mma mụ arapụ ya tido. Ọkwa onye Izuọgụ mana o nwere ka o si kpaa agwa. Ị ga na ịgbaghara ya na ọ na ịgbaghara ya na iwu ihe a na-ekwu na ị gara ime ihe ị ga ịzata ya bụ ajụjụ maka onye amụ ya ma ọ wụ na ụmụ ihe a na maka ụmụ achekwe m na ọkwa mgba niile wụ ndị Izuọgụ mana ụfọdụ n'ime ha gwụọ ya 80% ga-azata nwunye bụ ajụjụ. Onwe nọ ebe a zatara ya nụ amarazie m ehihie mba ọ ehihie ka mgbara m nwere ndị Izuọgụ nọ ebe a. Kedu ihe ndị Izuọgụ na-akpọ ehihie? Anyị na-akpọ ya ehihie onwezidi ihe anyị na-akpọ ya nke asụọ ya otu a ịma na onye awụ nwafọ gbamkpọmkwọ. Onwebeghị onye zatara ya ka m jirizi aka m zazie ya. Ofu onye azatagwu ya. Ofu onye azatagwu ya. Otu onye azatagwu ya. Emechazie onye azara ya na-emecha idere ya akwụkwọ na WhatsApp anyị. WhatsApp anyị nọ na Facebook page anyị. Ide ya aha sị na gwa ndị editors ahụ gị aga m achọ ka m lara akwụkwọ. Raymond Mberekpe zatara ya, ọ kpọrọ ya Ukori. Ọhịa rakpụ ya Ukori. So ọ bụrụ na chọrọ ejego ma erie nri ehihie nwere ike sị gbaa n'Ukori mana onye ahụ onye ndị Izuọgụ n'otu ways. Onwere ka m gara iji zata ya. Ama m na nwa otu gị. Boy ya emego m na lose chance ịzata ya. Hugonie na isi happy ya ma ihe ọwụna mere nnu nwere ihe mere o ji were mee. Raymond Raymond. O nwere ndị ọzọ mechazi zatawa ya mana amaghịzi m ma ọwụ na ha neziri anya na onye zatara ya ịmagwo ana m ewere onye mbụ ahụ bụ ụzọ za ka m na-ewerewe ma anyị na-ekenekwa Maazị Dubem Rare na-ekenekwa n'ụzọ pụrụ iche. Ugochukwu Godwin na-ekenekwa ọ zatakwara ya. Owebụrụ ya ekene m Nwada Kindness. Chineke ga na-agọzili gị ihe niile na-etinye aka ga na-aga ọrụ anyị na-alụ gbasatala ịkwalite asụsụ Igbo na ịchịkọta ndị Igbo ọnụ na ime na ihe Igbo ga na-aga otu akwa ka Chineke ga-esi na-akwalite ihe niile ị na-eme mana ndụ gị mana ebe ị na-arụ ọrụ mana obodo gị ebe ọ bụla ị nọ ị ga na-achake ị ga na-enwuke ka ọnwa maka na aka ama mkpuchi nata ọnwa ọ ga-adịrịrị Igbo TV na mma dịkwazị alụ Maazị Igbo ha na mma
ise ọ dịzi n'iche maazị Grateful Heart ọ dị iche na ọkwa anyị niile ịma Igbo TV wụ mgbe ọ bụla i kwuru ọ ndị Igbo niile anyị mere mgbe ahụ iji kwuo ya ahụkwa m Igbo TV in one side. In fact, anyị wụcha otu maka onwe mgbe ị ga-ewepụ Igbo were gụnye m anyị ga-agụkọta anyị ncha niile ọnụ. Igbo TV bụ ndị niile nwere ine anya ihe anyị na-agbasa awụ nsọsọ ihe mebi vidio m nwa na onwe m mere ọwụ mostly ihe ndị nke ọzọ ya mere ndị emerụ most people ana m agwa ha sị ha mgbe ọ bụla ị na-enye aka na-agbasa ozi ụmụnne gị ndị ọzọ na-eme ị na-enyere ha aka ụmụ abụọ ị na-enyere aka ana m eme kọmedi ma ọ bụ ihe ntọọchị ugbu a nwere m ike ọwụzie na ọwụ ihe na-eme m obi ọma nwere m ike si echi ka m bido mewe mana ugbu a ebidobe m mewe ma ọ bụ ihe onyonyo mana ndị ahụ na-eme eme enwe m ike mee ike gịnị kwado ha n'ụzọ anyị nwere ike ịkwado ha mana ọ bụrụ na ka m kwuo ihe a maka ndị niile na-ege anyị ntị o nwere ụfọdụ ọ bụrụ na ị na-akwado ị ka na-ebilite chọọ ka nwe otu anyị ga-esi wee nyere gị aka anyị ga-ebu ụzọ n'anya hụ ma nwere ndị ọzọ ị na-enyekwere aka ma ọ na-eme epostu ihe ndị ọzọ na-enyekwe ndị ọzọ aka epostu ihe awụ ihe mbụ anyị ga-ebu ụzọ n'anya nke abụọ wee wụrụ ihe ahụ ị na-emepụta kedu otu ọ dị ọ bụrụ na ọ dụchaghị otu o kwesịrị ịdụ ọ oke na ọrụ anyị ka ọ dụ isiri ngwa mee ya ụta ka ị nwee ike mana maka ihe ị kwesịrị ịmawụ na mgbe ụfọdụ ndụmọdụ anyị na-enye ndị mmadụ wụ ihe na-enyere ha aka iji were gaa n'ihu ka m jide onye dị ụta wee maa atụ mgbe nwanne anyị nwoke bilionia Prince White mgbe ọ na-akwado o nwere ike mee ya ụta nsị ya nwanne m ịma ihe mere ngwa mee ya otu a mee ya ụta ọ ya akakwana mma oge ntị mee ya ụta ihe niile na-eme gịnị ọ na-agara ya mgbe aha nke ya mere gịnị nke ya anyị ama na ya enyecha ya aka ọ pụzie n'ụzọ ndị ọzọ abịakwa onwekwana ihe a sịghị ma esighị na ịchọrọ ị ga-eme nka mee nka ndị na-ahazi nyawu ihe gụ na ha na-aba akpa bikọs a sị na ọwụ akpa ma dị na ọnwụ ha agwaghịsịghị ngwa mee ihe ụta mee ịgbawalụ ọnwụhụ oke n'ọrụ ka ọ dụrụ anyị ịbịa chụwa ka enyere gị aka onye nsị na-agụ na-ebute ụzọ onye a na-eduje eme gịnị enwezie onye na-eduje ekperezie azụ ọhịa ị ga-aghọta o wee bụrụ ya anyị ga na-agba mbọ oke ike kwere anyị mana ọwa agbakọta aka mee gịnị nye ọnwa mere onwe ike gịnị gbaa ọfụfụ Nwada Kindness ndewo n'ụzọ pụrụ iche maka ịna na-enyere anyị ọ ga-adụwa izuụka ọzọ na-abịa na anyị ma na ndị pawa holding na anyị ha emegheri ịma onweghị ihe dị garanti n'ebe ahụ ee ọ dị mma ihe a ga-ekwu karịrị akarị ọnwa ya dịka m si kwuo ekere ọrụ eke ọnwa ya isi ekwu na ọ dịkwa ka ị chọrọ anyway ka m mechie ọnụ n'odisi mara ihe m chọrọ ikwu ka ihe chọrọ ikwu ọ dụghị ya ahụ ihe chọrọ ikwu ọ dịkwa m ka ihe nwanne anyị nwoke a na-eme ọ na-amasị mana o kwesịrị na-amasị maka ọ nwanne nwoke mana ihe nọ n'ime ewu na ọwụ ihe niile ahụ ọ na-eme ga-amasị o nwere ihe ndị adịghị mma n'ime ihe ndị ọ na-eme ihe ndị ahụ ọ naghị eme maka ndị ịgba ndị mmadụ ọtọ ụmụ ihe ndị ahụ nwere ike sị ọdụghị mma mana ịnekwa ya n'ụzọ nke ọzọ onweghị ndị okere ụdọ ndị ha were na-eme ya bụ ihe ọnwụkwa ndị tochara eto ụkwa ndị bịara ya ha ji aka ha nnọọ ndị oyibo na-akpọ ya voluntarily jee ebe ahụ ka ha mewe ha ịtakwa ya ụta imegide ike iyi oke onye chọọ ka ọ hapụ ije ka a saa ya uchu o mee ihe kwesịrị ka emee maka ijechakwa asachagwa urughị uchu ị ga-agụchekwa na-arụ arụ ana na-emere mmadụ ntaji anya ihe kwesịrị ka gụ na mmadụ ke iwere erie naanị ije ka saa uchu
ebe ahụ a na-eji ịsa gị ụchụ ị na-asatakwa ụchụ ọzọ na-etinye n'isi gị onweghị ihe ọzọ m ji agwa gị na-awụ gị nke ahụ nke bụ eziokwu ha agwa gị ya mana nke ahụ eziokwu ije hụ onye nugoro di ije na-arahụ gụna di ya na-ekpori ndụ emechazi onwe otu isi nọwa ị nwetaghị di ije ka a saa ụchụ ka ị nwee ike nụta di ebe n'ebe ị na-egbu oge ihe ị na-emewu ịkwụsịgodo ime ya bụ ihe ịgba brek kwụsịgodo ya bụ ihe ị na-eme na-onweghị anya ndị oyibo kpọrọ ya sober reflection. Ị nechazie onwe gị anya ị marazie otu a ga-esi were jee nyawa ije ọwụ na ọ na-emeruo ọwụ na nwanne nwoke ma ọ nwanne nwaanyị otu a na nwanne anyị nwaanyị Destiny si were zụọ ụgbọala ndị na-akọ ya na-akọ ị ga-ahụrịrị ihe dị njọ mmadụ ibe gị mere onweghị ihe ọwụra dị mma ị ga-ahụrịrị ihe dị njọ mmadụ ibe gị mere ọ ya awụ aka ọrụ gị ise na-emechaa na ị ga-eje ka asa ahụ ọmaghị a na-asachatara n'ọchụ a na-aga werekwa ụchụ ọzọ na-etinye gị n'isi onwe otu ọzọ ga-esi wee kọwara ya ndị mmadụ ịchọ ka ụchụ hapụ maka ndị mmadụ na-eji aka ha gbuo onwe ha ụchụ ndị mmadụ kwesịkwara na ịmata ọ socha na ihe anyị ga-akpa ndị mmadụ ga-amata ihe ụchụ maka a na-anụ ụchụ ha amaghị ihe ụchụ kọs ha amaghị ụchụ kọs na-asụ bekee na imere na gụ na mmadụ mechara ihe biznes i were ego rie ọsị ihe niile ihe imere m ma ọ wụ na o nwere otu isi wee na-atụ ahịa onwe otu mmadụ rụchara ọrụ sevụ n'ọba ego igwurie ya na chandum kwurucha ya ha ncha niile o nwezighị ụgwọ o ji akwụ ụgwọ ụlọ osizi ebe a na-alahụ ọ naghị etisi onye a mere ihe a na ọ gaghị adịrịtara ya na mma iche na ọ ya adịghị na mma ije ka a saa gị ụchụ ebe n'ebe ndị ụka so ọ wụrụ m ya ọma akwa asa ahụ mara onwe ya wepụ aka enwe n'ofe tupu o mee gịnị tupu ọ ghọọ aka mmadụ ntị na-anụ ihe akwụkwọ anụmanụ okpu ata ma ọ bụ okpu a nwanne anyị nwoke MC Shade ị nwere o nwere okpu nwanne anyị nwoke MC Shade kpuwe ebe a ịhụ ka ya wepụ ha ewebe anyị na-ekene n'ụzọ pụrụ iche ọ bụrụ na ị chọrọ isonye na Igbo TV challenge ịmagbu ihe kwesịrị ime ikwesịrị na nke mbụ na-agba mbọ na ihe ọwụ na etinyere n'ime gịnị na ikesara ya mee ihe ndị oyibo na-ekwu like ma ọ bụ comment na ihe ndị niile anyị na-eme ị na-eme nyawu ihe ndị na-ahazi ihe ga na-eme gịnị a ga na-ene anya na-ahụ otu nyawu ihe si were eje oge ruo ha ga-akpọrọ gị bịa mee gịnị ị nwee ohere ịbịa mee gịnị mee nyawu Igbo TV challenge nke wụ ịsọmpi o nwekwara ihe ndị ọzọ na-eso ya anyị ka na-arụ mgbe anyị mekọrịcha ya anyị ga-emekwa ka unu mata daalụ Nwada Kindness maka ịnọnyere anyị na-ekene mmadụ niile ndị mere gịnị ndị nọnyere anyị na-asị ka Chineke nke usu niile nke ndị agha na-egboro unu mkpa unu onwe ihe na-arụ n'ahụ nweta dịka ị na-enwe obi ụtọ n'ihe ọma mere mmadụ ibe gị obi ụtọ agaghị esi n'ezinụlọ were pụọ dịka ị na-ekpere anyị ekpere si na ọ ga-adịrị anyị na mma ọ ga-adịrịrị gị na mma maka ọwụ mkpụrụ mmadụ kụrụ ka ọ ga-eme gịnị ka ọ ga-aghọrọ anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche Nwada Kindness si ndị Igbo kachifo ndewo ndị Igbo larụ n'ọfụma ị na-anaba ịmalite nke ị na-efe ekpele ya kpọkuo ya ka o chekwebe gị n'abalị anụma ịkwazie ihe ndị ị na-eme n'aka ya ka o nwee ike na-agazi ya ka ọ na-adọba ọfụma ana m asị nta niile deme kachifo unu kaba arụ na-esonyekwala Igbo TV
ya gaziela unu ntaga dị ka echi maka na Italia agwụ. Ndewo nwanne anyị nwanyị Kindness. Ka mbọsị nta ka eme gịnị ka anyị chụọ na Africa gala, culture ya gala, Afama gala, Igbo TV gala. Every Igbo person should check on Igbo TV. Stay tuned, get updated in Kabu Kwankani. Igbo TV with the help person. Igbo TV giveaway, it don't make person. For hot topic section with the learn lesson. Igbo TV vision at Chukunka will be blessing. I say, oh, me.